Mgbede ọma na ụmụnne m ndewokwanụ. Tata bụ ụbọchị eke. Daalụkwanụ. Amakwa m na onu m na-apụta ọfụma na ya nwere ọdachi ọbụla tata, maka dịka anyị si malụ na ụzọ agara ọnyaa na nnukwu mmanwụ nọ n'ọgbọ. Anyị wee sị ka anyị nyefee, maka na ọnwa anyị ka anyị na-achọ, ọnwa anyị ka anyị na-azọ. sọsọ onye nọ ụla nke ka ọnwụ njọ ma na-aghọta ife na-eme. Ọnya kpata m ji wee gbapụta oge mbịa nyaa, maka ifi na ndị Igbo si na onye onye a na-agba ọka ada achụ oke, na a ga-ebu ụzọ zọtagodo anyị wee zọba ute, maka na o nwere ụlọ ọba ịzọba ute mana ya dọrọ ya na ife a na-eme dị mkpa. Ife na-eme nyaa bụ ife dị nnukwu mkpa, bụla ife dị mma ka anyị niile wee, maka na ofu obi ka anyị ji aga, ofu anụ arụ ka anyị ji aga, ofu ọkpụkpụ ka anyị ji aga, ofu ọbala ka anyị ji aga, na ome na-arụ ofu onye omego na-arụ anyị niile. Igbo bụ ofu, Igbo bụ ofu. Ekenekwa m unu, asịkwa m unu eke ọma tata. Ka anyị gabanụ n'iru n'agbanyero, maka ifi na odigo ka ọ ya adị. Ka anyị bido n'ebe anyị malitere nyaa, dịka unu si mmalụ na ọ nwere abụ m ji bido nyaa, ka anyị sikwa ebe afọ, maka na anyị ga na-ekene ndị mbụ na-ekene ndị egede, maka na ụwa fadebe ka anyị nọ n'ime fame na anyị bụ ya na onye Igbo ọbụla na-eche na ọ bụ ife ọzọ bụ onye nọ n'ụla, maka na iwulili bụ na ife agwọ mụye. Unu ewe n'iwe na ndị abịala, ndị mbụ na ndị egede, ifunu mela sọkamo. Ndị mbụ na ndị egede, ife famela sọkamo. Kedu oge m ga-enwe ike? Kedu oge m ga-enwe ike? Ịgara ha ozi, ịgara ha ozi na ife famela sọkamo. Kedu oge m ga-enwe ike? Kedu oge m ga-enwe ike? Ịlụrụ ha ọlụ, ịlụrụ ha ọlụ na ife famela sọkamo. Onye kpọọ ya mkpọmkpọ ya, ndị ọzọ ewelia wee manye n'ọfịa. Ya na ahịa anyị dị mkpa. Ọ mụ na gị ka ọ dịlụ ito nne na nna anyị, maka na amaka ọjọ na ofe fasila asọka, nni fasila asọka, ụwa farapụla asọka. Sọsọ onye na-amarọ Igbo na-aghọtarọ na ife niile ọ na-achọ na ukenu, ife niile ọ na-agbaghalị n'ụwa achọ, na mbidie niile na mmalitie niile na njedebe ya bụ Igbo. Ka anyị gabanụ n'iru. N'ọnwa gara aga anyị na-atụsasị ife dị iche iche, ife gbasalụ ife ji ọkụ. Anyị aghọtago ya bụ ife ji ọkụ. Anyị aghọtago na ife ji ya bụ ọkụ bụ ọhịa ji ọkụ. Anyị aghọtakwago na nji ọkụ ka a na-ekwu maka ya. Anyị aghọtago na Igbo anyị na-ekwu maka ya bụ Igbo bụ ọfịa. Anyị aghọtago na ọfịa a na-ekwu maka ya bụ ọfịa adụ. Anyị aghọtago na adụ a na-ekwu maka ya bụ adụ nna anyị. Anyị aghọtago ife ndị a niile, ka anyị wee gaba n'iru. So ka anyị gabakwanụ n'iru ka oge wee dịnụ. Ya na tata na ozi m ji bịa bụ alọmchi, maka na anyị ghọta na anyị na-ekwu na mbụ gbawala abụọ
chọọ anyị ifeke anyị wee nọdụ. Nke a bụ ịnọ, mbụ na abụọ na ifeke bụ atọ na anọ anyị wee nọdụ. Nye anyị agwụ ise, nye anyị ọhịa ji ọkụ isii dịka chilọlọ ụwa. Ọ na chilọlọ ụwa ka anyị nọ ya, na chilọlọ ụwa ka anyị nọ ya, ka anyị gabanụ. Ya dịka anyị si wee malụ n'oge anyị kwụsịrị n'ọnwa gara aga, n'oge anyị kwụsịrị n'ọnwa gara aga, anyị aghọtago na oke na nwunye bụ mmalite okike niile. Oke na nwunye bụ mmalite okike niile. Ife niile nke ekegolo eke, ife niile nke a na-eke eke, ife niile nke aka ga-eke eke, na onwe ife ga-eji kefa, o nwere ife eji kie, o nwere ife a na-eji ekie, ana o nwere ife eji kefa. Ife ndị a niile n'ime fa ka oke na nwunye dị. Maka ife anyị na-akọwa bụ ka anyị wee ghọta ndụ nke anyị. N'ime ife ndị a niile ka oke na nwunye dị. Ya na n'ime oke, n'ime ife a ga-eji kee ife, n'ime ife eji kee ife, n'ime ife ejigo kee ife nke ekele eke, n'ime ife ndị a niile, ma nke aka ga-eke echi, ma nke a ga-eke taa, ma nke ekele oge gara aga, bụ oke na nwunye. Anyị bido wee malite wee tụsa anya bụ oke na nwunye wee lute na ndụ mụ na gị bụ mmadụ dịka ndị Igbo. Maka na Igbo enwero ife ọzọ na-eṅomi. Ya na onye na-aghọtafe Igbo, onye na-eche na Igbo nwelu ndị ọzọ ya na ya nọ n'ịmụ aka, onye a bụ onye na-aghọtafe Igbo. Igbo na mmadụ ada amụ aka. Ebe Igbo nọ bụ na nṅomi niile Igbo na-eṅomi bụ nṅomi okike, nṅomi ụzọ Chukwu. Onwero ife ọzọ Igbo na-eṅomi na-abụrụ nṅomi ụzọ Chukwu. Ya na atụmatụ Igbo niile na-enekwasị anya n'okike. Etu okike si wee debie, etu aka Igbo si wee dị. Ya kpatara na oge anyị na-akwụsị ọnwa gara aga, anyị butulie n'etu oke na nwunye si wee nọdụ na ndụ onye Igbo dịka mụ na gị, dịka mụ na gị. Tata anyị bịazi ibido n'ime ọnwa alọmchi, n'ime ọnwa alọmchi, etu oke na nwunye si pụta na mmadụ wee ghọọ mmadụ, wee ghọọ nwoke na nwanyị. Ebe a ka anyị na-aga tata. Na mmalite nwoke na nwanyị, na mmalite oke na nwunye Igbo dịka nwa, anyị ga-enebazi anya ebe o si bịa. Maka na anyị aghọtago ebe Igbo si abịa, na ife niile Igbo na-ekwu, na ebe niile Igbo si bido si na mmụọ. Ọnya kpata tata o ji bụlụ ịlọchi, tata o ji bụlụ ịlọchi n'ọnwa a. Ọnwa a ji bụlụ ịlọchi dịka anyị sikwu na onye Igbo ga-enwe ike kịta inye onwe ya nkọwa. Ma Igbo na-ekwu maka Chukwu, na onye Igbo ga-enwe ike inye onwe ya nkọwa etunya na okike si wee nwee nwekọ. Ọ bụrụ nke believe, maka na a na-ekwu ekwu, a na-eme eme, a na-ebi ebi, edere ya n'akwụkwọ. Ọ bụrụ ife mmadụ ga-apụta a na-akọ sọsọ. Maka na ndụ ndị Igbo, ife niile ndị a niile dị na ife mmadụ ji naba ụla, dị n'ife mmadụ ji teta ụla, dị n'ife mmadụ ji lie ka nni, dị n'ife mmadụ ji lụọ ụlọ. Onye kpatara na ụwa Igbo bụ ụwa mmụọ, bụ ụwa a na-eme eme, ụwa a na-ebi ebi, ọ bụrụ ụwa a na-agụ agụ. Ya ka anyị gaba n'iru. Alọmchi, anyị ekwugo kịta sị na mgbe anyị na-ene ọhịa ji ọkụ, na kịta anyị atụsago ebe ọfịa dị, ife ọfịa bụ. Maka na anyị aghọtago na Igbo dị mkpi abụọ, olu na mmiri, Igbo na ana. Mana olu na mmiri bụkwa ọfịa, Igbo na ana bụkwa ọfịa. Na ọfịa a na-ekwu maka ya bụ ọfịa okike, ọfịa okike. Na mgbe ndụ mapụtara n'ọfịa, na izizi ndụ mapụtara ya, na ndị Igbo kpọlịa adụ nke bụ oke, na nọọnọ nke bụ nwunye.
ebe a ka fa si wee gbawapụta, n'ebe a ka esi bido njem dịka mmadụ. Ya na eweta oke na nwunye a na n'ime fa ka ị ga-esizi wee gịnị wee wepụta okike, maka na ife niile ekegolo eke na ife niile a na-eke eke na nke aka ga-eke, ife ndị a niile ga-amalite n'oke na nwunye. Maka ife nke a ka anyị ga-eji wee mapụta na nwa na alọmchi. Gịnị bụ alọmchi? Anyị kwuchala ife ndị a na-arọ gara aga. Onye o doro anya nwee ike ịnaghachi na-arọ gara aga, jekwa ebe afọ wee malite wee nwee ike wee ghọta, maka na ife niile a na-akọ na-arọ a bụ ịtụkwasị n'ife anyị kogolo akọ. Na-arọ a ịtụkwasị n'ife anyị kọ na-arọ gara aga, ya na alọmchi anyị na-ekwu maka ya bụ ịlọghachi ụwa, ịlọghachi n'ụwa nwa anyanwụ dịka anyị si ghọta na ya aghọtago nwekọ anyị na ife ndị a niile. Na mbụ ka a gwara anyị na ndị mba anyị na-ekwu maka fa bụ ndị daa n'ana, ndị si na ife wee mapụta n'ụwa. Ndị mbụ anyị na-ekwu maka fa dịka ndị Igbo, anyị kpọọ fa afa, anyị ma na fa nwere afa, anyị ma na fa si ebe dị iche iche bịa, anyị ma ebe fa si gasị bịa dịka anyị si kwu n'oge gasịla aga. Anyị kpọchala afa ebe fa si bịa na fa si ụwa dị iche iche, na ụfọdụ si na ada ụtọ nke nwa bekee kpọọ Venice, na ụfọdụ si na ụka nke nwa bekee kpọọ Virgo ma ọ bụ bee ụtọ, na ụfọdụ si na asatọ nke nwa bekee kpọọ Saturn, na ụfọdụ si na ikenga nke nwa bekee kpọọ Mars, na ụfọdụ si na jelụpụta nke nwa bekee kpọọ Jupiter, na ụfọdụ si na agwụ nke nwa bekee kpọọ Mercury, na ụfọdụ na onwe fa si etu fa niile ndị a si pụta na ekefe bụa ma ịtọ, ndị nọ n'anyanwụ, ndị nọ na kpakpando, na ndị nọ n'ọnwa. Ya bụ ndị jite ụra na ndị jite otule. Anyanwụ nọ na kpakpando bụ ndị jite otule, na ọnwa bụ ndị jite ụra, na ọnwa bụ ijite otule. N'ebe a ka mmalite oke na nwunye na ndụ na nkọwa ndị Igbo, ebe a ka ife ndị a niile si wee mapụta. Na ndị a niile na mgbe fa bụ ụzọ bịa n'ụwa, na ndị nzizi nke a na-akpọ ndị mbụ, na ndị mbụ afọ bụ ụzọ bata n'ụwa, na fa dị ụzọ anọ, na fa dị ụzọ anọ. Ụfọdụ ka a na-akpọ, ụfọdụ ka a kpọrọ gịnị ndị ayaka oji ọnụ, mba, ụfọdụ ka a kpọrọ ayaka onye ekulum, ayaka onye ekulum, ajịkwụ, na ndị nke ọzọ gbafenarịgo m n'isi na m na-aga ifunu na ede m lota. Ọganigwe, sorry. Ndị nke ọganigwe, ayaka onye ekulum na ajịkwụ. Mana anyị ma na mgbe fabia na fasi na fabi ine n'ụwa, ma ọ dịfa mma, ma ọ bụ ebe obibi, ma ọ bụ ebe a ga-ebi. N'ebe a ka fasi wee nenesịa wee mesịa si na fa gaa na anọ wee nọdụ dịka ndị abụọ. Onye kpata n'Igbo na a na-asị ndị mbụ na ndị egede. Ife ndị a niile m na-ekwu, anyị ada agụ, anyị na-eme eme. Ịbanye n'obodo gị, ị ga-afụlili mmanwụ a na-akpọ ayaka maọbụ oji ọnụ, maọbụ onye ekulum, maọbụ ajịkwụ, maọbụ ọganigwe. Anyị nwechara ife ndị a niile, nwekwa egwu dị iche iche anyị jife agba. Etu a ka ọ dị mgbe anyị na-ekwu maka ndị nne. Etu a ka anyị si kpata agwụ, etu a ka anyị si n'anya odi ọbala bụ nnukwu nne, nne okike, eke nwanyị, bunye nwaji amamife niile, si mmụta nwa ya bụ ọbala maọbụ ada nke mụpụtara ọsọ ọbala nke bụ anyanwụ. Site n'anyanwụ ka ndụ ndị ọzọ sizi wee mapụta wee lue na mgbe anyị
tọdazilia wee lue na adụ nna anyị na nọnọ ya na tata mgbe ndị mmalitelụ n'ụwa etu a mụ na gị si bụrụ mmadụ mgbe ndị abụọ anọdụ wee mụba ụmụaka wee mụpụtaba na ụmụ fa na-amụ bụ ụmụ gịnị n'ochi na-anya ụwa n'ochi na-anya ụwa n'ọkpakpando na-ada maka na ife afa gwara ya na kpakpando bụ kpakpando ebe a na-eje akpata mkpụrụ ndụ nọ mkpụrụ ndụ na-ada nọ mkpụrụ ndụ na-ada n'ụwa nọ mkpụrụ ndụ ka a na-amụ ya na tata anyị na-ene anya maka alọmchi n'ọnwa alọmchi n'ime ọnwa alọmchi na ife ọ na-elotala anyị maka na Igbo bụ ife a na-ebi ebi gị na Igbo nọ gị na ya ka nọ gị na onye ekulum nọ gị na ajikwu nọ gị na ọkpala agwa oji ọnụ nọ oge ọbụla gị na ndị nọ n'anyanwụ na-agbara nọ maka na nwa bekee ga-ewelu ụgbọ ufe wee gbaga ebe afọ mana dibịa Igbo ga-atọtụlụ gị ndị nọ n'anyanwụ kịta ịgha afa gị na fa na-akpa fa na-ezighị ozi fa na-agwa gị fasị gị nọdụ n'ụlọ ịnọdụ n'ụlọ fa gwa gị na ọdachi dị n'ụzọ ịnọdụ n'ụlọ na ịma mpụ bikos na ndụ gị ka a na-azọ maka na ofufe fa ji wee wepụta ụwa bụ gịnị ka anyị wee taa atọ ya na ọdịdị anyị na-ekwu maka ya Igbo ga-adị dị ka echi na anyị ga-aghọta etufa ga-esiri ya na ọnwa alọmchi na anyị na-abịa tata ibido ịtụsa ife ga-eme oge m nwa mụrụ nwa oge gị nwa mụrụ nwa oge nne gị mụrụ oge nna gị mụrụ kedu ebe isi bịa kedu ebe isi pụta ebe a ọnyanwa bụ alọmchi Igbo mee ka anyị malụ n'ọchị na-ala ụwa n'ọchị na-ala ụwa n'ọchị na-echighata n'ụwa n'ọchị na-anachighatakwa n'ụwa ọ ife ndị mbụ na ndị egede mee ka anyị ghọta na anyị na-akpụ ya mma ndụ maka na o yizi akpụkpọ arụ mana mmụọ na-anaghachite n'ụwa ya na alọmchi bụ ịnaghachite na nwa anyanwụ na-anaghachite maka na anyị ncha bụ ụmụ anwụ na anyị ncha bụ ụmụ anwụ ya na nwa anwụ na-echighata ụwa ọzọ ya na ochi nọ n'ime anwụ na-echighata ụwa ọzọ ọnya bụ ịlọchi na nwa Igbo ọbụla amụrụ na ọ nwere chi si abịa maka na Igbo mee ka anyị malụ na ọ bụ na chi ama mbi ụwa na ama mụ nwa ọ bụ na chi ama nlọ ụwa na ama mụ nwa ya na ochi ga-alọ ụwa ewee sị na adịghị ime ewee sị na amụgo nwa ochi ga-asị na ya ga-alọ ụwa site na mụ site na gị iwee sị na ịmụgo nwa maka na o nwere ebe idebelụ nwa arọ gara aga arọ ili gara aga tupu ịmụọ nwa gị o nwere ebe idebeli ya iyiri ya na panti iyiri ya na jeans ịmadoro ya n'isi akwa ịda afụ anya mada kedu ife kpata na ị na-achọ nwa na-arụ ga-aga olue na-arụ ikulu nwa o nwere ebe o si bịa ọnya ka Igbo mee ka anyị ghọta maka na anyị ga-ama na n'ime ọnwa a na ife anyị nọ n'ime ya bụ ịtụsa ọzụzụ nwa anyanwụ lọrọ ụwa ịtụsa ọzụzụ nwa anwụ lọrọ ụwa ya na o nwee ka ndị Igbo si azụ nwa ọnya bụ ife anyị ga-eneba anya n'ime ọnwa a niile alọmchi etu esi azụ nwachi lọrọ ụwa etu esi azụ nwa anyanwụ lọrọ ụwa ya na alọmchi bụ nlọghachi ụwa nwa anyanwụ nlọghachi ụwa nwa anyanwụ ya na a ga-efe ili esa n'anya a ga-ama na mmụọ bịara ụwa ọ bụrụ sọsọ inye nri na inye akwa na ịbanye afa bụ na ya azụba gị
o nwere etu esi azụ nwa chi lọrọ ụwa dịka nwa anyanwụ. Ọnya ka anyị ga-eneba anya n'ọnwa a niile dịka o si dị na ndụ ndị Igbo, dịka o si kwesị dị na ndụ onye Igbo. Ya na anyị ga-ebido na ya bụ oke na nwunye nke mụtalụ oke na nwunye. Oke na nwunye nke mụtalụ oke na nwunye, maka na anyị tụgharịa atụmatụ anyị n'ọnwa gara aga, anyị lota oge anyị na-akọwa na oke bụ oke na nwunye na nwunye bụ oke na nwunye. Kedu ka o si bụrụ etu a? Kedu ka m si bụrụ oke na nwunye? Kedu ka gị nwa bụ oke si bụrụ oke na nwunye? Maka na ifi n'ime ofu, na anyị si na mbụ gbawapụta, na anyị si na okike gbawapụta, na anyị si na ofu ọra gbawapụta, na anyị si na ofu chi gbawapụta, na mbụ bụ nyanwa gbawala abụọ. Nọ mgbawa mbụ bụ okike niile anyị na-afụ anya, mana ọ n'ime mbụ a ka bụ mmalite oke na nwunye. Ya ka o ji gwa anyị si ọkpụ ụzụ, icheli ịma ka esi akpụ ụzụ, ị na-egbe anya n'ọdụ. O bụ ife ọ na-akọwala anyị na ife niile anyị na-afụ anya n'ụwa, ife niile anyị bụ ndị mmadụ kepụtara ekepụta bụ ife okike kegoli debe. Anyị ṅomizielie wee na-ekezi ife anyị na-ekepụta. Nke a bụrụ mbụ. Ọsị ọkpụ ụzụ, ịchọ ịma ka esi akpụ ogene mkpị abụọ, ị na-egbe anya n'ọdụ. Ya na ọ na-agwa ya n'ụwa dị na abụọ abụọ, oke na nwunye. Ya na ụzụ ọ ga-akpụ, ife oge eji kponya bụ ụzụ, okwute oge eji kponya bụ ụzụ bụ oke na nwunye. Ọkụ ọ ga-etinye wee kpụọ chazie anya bụ okwute bụ oke na nwunye. Egbe a ọfụ na-efe n'elu bụ oke na nwunye. Nyanwa bụ ọkpụ ụzụ na onwe ya bụ oke na nwunye. Ya na ife niile dị ụzọ abụọ, oke na nwunye. Ọ na mgbawa mbụ a ka ife niile si pụta. Ya na oke na nwunye na nwa anyanwụ famụpụta bụ gịnị? Oke na nwunye. Mana Igbo gwala anyị maka ifi na mbụ oke na nwunye, gị nwa bụrụ oke na nwunye, na so naanị m ezuru iwepụta nwa anyanwụ n'ụwa, na so naanị m ezuru iwepụta okike n'ụwa. Etu a ka ọ dị gị nwa, na oke ga-achọ nwunye fe wee gbakọọ wee nweta okike, wepụta okike. Dịka anyị si mee ọ ga-ewepụta batrị, oge anyị ji batrị wee nye example. Ya bụ na nwa a na-ekwu maka ya bụ oke na nwunye. Ndị wepụta afa bụrụ oke na nwunye, mana n'ime anụ arụ a ga-enwezi ife o ji ziko, maọbụ oke ka ọ ga-abụ na anụ arụ, maọbụ nwunye ka ọ ga-abụ na anụ arụ. Ya na nke bụ oke na anụ arụ, nke anyị nwa na-akpọzi nwa oke nwoke, na ọ ga-achọzi nke bụ nwunye na anụ arụ, nke anyị nwa na-akpọ nwaanyị. Fana abịa wee gbakọọ wee nwepụta nwa. Ọnya ka anyị jikwu na ife ndị Igbo na-ajụ bụ gịnị? Na amụrụ nwa na ọnya bụ ife mbụ. Ya na nwata oke na nwunye wepụta bụ ọnwa nta. Nwata nwa si n'oke na nwunye pụta bụ ọnwa nta, dịka anyị si kwue na mbido ebe ndị Igbo si jelu bịa, na enwelu ndị a na-akpọ ndị ijite otule. Na ijite otule ga-esite na ijite ọra. Ijite otule bụ ndị si n'ọnwa wee bịa. Mana ebee ka fasis wee lute n'ọnwa? Ndị Igbo bụ ndị na-aga njem na mmụọ. Fa na-akọwala ya na ọ ga-abụ na ijite ọra, maka na ijite ọra bụ gịnị? Ebe afọ ka ị ga-enweta kpamkpando.
ebe a ka ị ga-enweta anwụ na anyanwụ. Ya na anwụ na anyanwụ na kpakpando nọ n'ebe nọ n'otu aka, mana ọnwa nọ na nso. Ya na mgbe anyị mụpụta nwa Igbo, anyị akpọ ọnya nwa nwe a nwe nke anyị ma bụ na w wee nye anyị nwe a nwa. Mana anyị ma na ofu okpokọta okwu anịkwala anyị ọnwa, na ọ bụ iwepụ ọ wepụ na ife ị ga-enweta bụ nwa. Ifụkwa nwa, ya na nwa anyị na-eku n'aka, nwa anyị na-ekudo bụ ọnwa si n'ijite otule wee dabata n'ime ebe a. O bukwanya bụ oke na nwunye. Ya na iwelu obidi ọbụla ọnwa, iwelu na ebidi ọbụla nwa, mana ofu ife a ka ọ bụ. Ya na nwa alọghachi n'ụwa bụ nwa anyanwụ, nwa anwụ site n'ọnwa bata ụwa, nwa si na kpakpando. Ya na o nwelu ka ọzụzụ asị adị, o nwelu ka ọzụzụ asị adị, maka na o nwelu ije ọbịa n'ụwa, o nwere ife o ji bịa n'ụwa, o nwelu mkpa ọ bịala Igbo n'ụwa. Ọ ebe a ka ndị Igbo si nweta afafa Igbo mkpa, igbochi ife ọjọọ tupu ome. Dịka anyị si kọwa na afafa bụ ndị mbụ na ndị egede. N'Igbo n'onwe bụ na-akọwa maka ọfịa na oke nna sofabia bụ gịnị? Adunna anyị. Nke mma na ndị ori ezulugo kpọọ onye Adunna anyị, mana ọ bụrụ ọtụtụ ife ọjọọ ka ọ bụ, maka na ọtụtụ afa ndị Igbo bụ nyanwa bụ afa dị n'ụwa niile. Kama na Igbo aghọtara, Igbo amara onwe ya, anyị amara onwe anyị, maka ife na ọbịala bịa mee ka ụzọ nke anyị dị nkenke, ka edula anyị rudonye n'ọfịa. Ya na anyị na-ekwu maka Adunna anyị ka anyị ghọta na ọ bụrụ sọsọ ebe a ka afa ndị Igbo ji, na ọ bụrụ sọ ebe a ka Igbo debe nyelu golo ụwa afa, nyelu ụwa afa. Na ịgaba n'ụwa niile, na inenebe anya n'ụwa niile, ma nke a bụ ịbazi n'akụkọ na-abụrụ abụ ebe anyị na-agata. Na inebe anya n'okike ụwa niile, na ị ga-afụ afọ Igbo karịsịa ife niile, maka na Igbo na agụmagụ nwa bekee nke fakpọrọ etimọlọji. Ọ bụ asụsụ, ọ bụ nne ga-enye nwa asụsụ, nwa enye nwa asụsụ. Ya na ịbụ na inebe anya na atụmatụ ụwa niile, ị ga-afụ asụsụ Igbo, ị ga-afụ asụsụ Igbo. Dịka ebe dịgasị iche iche, ị na-ekwu maka Iran for example, o ị na-ekwu maka Irish for example, ị mara na ife a na-ekwu maka ya bụ ireshi, maka na Igbo bụ ndị chọpụtara ife ndị a niile. Mgbe nwa bekee na-akọli na mmalite fa bụ Celt, dịka ndị ebe m nọ na befa, ndị United Kingdom nọ na befa, mgbe fa na-akọli na ndị mbụ na ndị egede fa bụ Celt, na ndị isi dibịa ndị chọpụtara obodo fa gụọ afa bụ Druids. Na ya aghọtara nọ ndị Igbo ka a na-ekwu maka ya, maka na ọtụtụ ife bụ ife anyị nwa bụ ndị Igbo na-aghọtara, maka na nwa bekee meli ya ka anyị daa ma n'ụwa anyị. Ya na a na-ekwu maka Irish, na Irish agbara onwe fafa, na ọ bụrụ the word ir asịrọ na Irish pụta, na ire esiro na Irish pụta, na ire bụ afọ Igbo. No Igbo nyere afa dịka ebe m si bịa,
dịka ebe isi bịa ịbanye n'ebe isi bịa ị ga-enweta ndị ire n'ebe dị iche iche. Otu a ka ọ dị ma anyị na-ekwu maka ife dịka Iran. Anyị ama nghọta na a na-ekwu maka ire anị, na a na-ekwu ife afafa bụ ire anị, fenyere onwe fa afa, fenyere onwe fa asụsụ. Ife a bụ ụwa ndị Igbo, ụwa ndị mbụ na ụwa ndị egede debelụ. Ndị ọzọ nọdụ n'enu na-aza afa dị iche iche, dịka anyị na-ekwu maka Welsh maọbụ Wales, na ndị Igbo aghọtara na ife a na-ekwu bụ owele nchi, na ọ bụ na owele nchi ka anyị si nweta afa ndị a, ka fa si nweta afa wee luo echi. Anyị ka na-ekwu maka owele nchi, mgbọsị nta ya chụa na owele nchi. Ya na afa ka nkụ maka ndị Igbo na-achọ ebe fa si bịa, maka ifi na Welsh na-akpọzi na owele nchi bụ Wales, na mbụrụzi bụ na ndị Igbo abụlugo Welshman. Maka na nwoke kụzielu gị akwụkwọ, nwaanyị kụzielu gị akwụkwọ, o meziro ka nwata akụziri akwụkwọ bụrụzi onye nkụzi, zaba afọ onye nkụzi, ị ka ga-abụ onye Igbo. Ya anaghị anyị nwa ka ọ dị elu ikwu ọnụ anyị kọwala ụwa. Dịka a na-ekwu maka ebe m nọ na ya, mmiri a na-akpọ River Thames, na Thames abụrụ afa bekee, na Thames abụrụ afa bekee. Dịka m si kọwala unu na ndị Igbo ndị gaa mba niile wee wepụta afa ndị a niile debe ụwa ndị a, na afa bụ ndị ọkala obi. Ya na eri nna anyị, ya bụ na adụnna anyị, na adụnna anyị bụ onye ọkala obi. O si na ndị a bụ ndị ọkala obi, ọfa bụ ndị abụọ ndị nọzi n'ụwa, ndị mụta mụ na gị. Ya na Thames fa na-ekwu maka ya bụ gịnị? Atamụ isi n'ọba ata, maka ọ bụ atamụ isi nke bụ gịnị? Mmili ide mmili nke anyị ma na ọnyanwa bụ Ojukwu ide mmili anyị ma na ọnyanwa bụ mgbe anyị na-ekwu maka oke na nwunye, mgbe anyị na-ekwu maka anwụ, mgbe anyị na-ekwu maka agwụ, mgbe anyị na-ekwu maka Nnechukwu, mgbe anyị na-ekwu maka Adachukwu. N'ebe a bụ mmalite ife ọbụla gbasalụ mmiri. Kpata na mgbe anyị kọwala etu anyị si fụ a n'anya n'ụwa, na nke mbụ anyị kọwala akpọ ọnya gịnị? Ojukwu nwaanyị mma, na ọnya nwa bụ ada ide mmiri. Mana nke a bụ ka m wee lụtụta aka ka o wee kwa anyị ghọta ebe anyị na-aga. Na oge anyị na-ekwu maka gịnị? Ọzụzụ nwa Igbo, na anyị na-ekwu maka nwa dị oke mkpa ka anyị ghọta ya, maka na ọnya kpata Igbo ji wee debe ọdịnala Igbo etu ọ dị, nke anyị nwa bụ ụmụ fakịta na-agbapụ ọsọ, nke anyị bụ ndị ụmụ aka fakịta na-agbapụ ọsọ, na-agbanarị. Na ọ bụrụ ọda abalị anyị na ọ na-anyụ anyị anyụ, ọda abalị anyị na onyonyo ka ọ na-anyụ anyị. Maka dịka ndị Igbo si wee tụọ n'inu si na onwero ife ga-eme kata ka nwa ọtị wee sikata isi ụtọ, ọ bụ na ọ bụrụ ọnwụ ka ọ na-anwụ. Onwero ka eme kata nwa ọtị esikata isi ụtọ, ọ bụ na ọ bụrụ ọnwụ ka ọ na-anwụ. Ọnwụ ka ọ na-anwụ, o ji wee nọrọ n'ọkụ na-agbase na-esi isi ụtọ, ochie nọ ndụ ka ọ na-adị, ọ dị ndụ. Ọnwụ ka ọ na-anwụ excuse me. Mana Igbo gwala anyị na anyị ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Ya na ọmụmụ a na-ekwu maka ya, na nwa a na-ekwu maka ya, na ọnwa bịa n'ụwa a na-ekwu maka ya, na ana Igbo bụ oke na nwunye ka ọ ga-esi na ya bịa. Na ọ bụrụ oke na oke, na onwero ife emegide ka oke na oke
wee si na ka nwa si n'oke na oke pụta ma o si na unye pụta. No, nke a bụ atụmatụ ebe Igbo gbadoro ụkwụ kpọmkwem, maka na ebe ife Igbo na-agbanwe bụ okike. Ọ da agbanwe nka na ụzụ nwa bekee. Na nka na ụzụ nwa bekee, oke na oke nwee ike n'oge na-adịrị anya enwe ike oke na oke na-ebu afọ ime na-amụ nwa. Fa nwee ike wobe oke akpa nwa n'obi, obue nwa n'obi. Mana ya marọ maka nke a. Igbo gwala anyị dịka o si dị na mbụ na ọ ga-abụ n'oke na unye. Ya na ọzụzụ nwa a na-ekwu maka ọzụzụ nwa anwụ a na-ekwu maka ya bụ gịnị? Nwa agwụ, nwa ada agwụ, nwa ọbala na-abụ, maka na ọnya bụ ife anyanwụ bụ. Anyanwụ bụ ọsọ ọbala. Nwa agwụ nọ nwe ebe uche okike, uche Chukwu. Ya na anyị ga-aghọta na ife ọbụla Igbo na-akọwa na atụmatụ Igbo na ofu ebe ka ọ na-agba. Ma ebido na nwa amụ tata, ebe a na-alụdokwu ya aka bụ na chi ukwu. Ebe a ka anyị na-agbabe die. Ebe a ka Igbo si bido, ebe a ka Igbo ga-ejedebe, ebe a ka Igbo ga-echi akwa. Ọnya ka anyị ji bido na ya bụ mbụ. Na mbụ gbawala abụọ chaa Ifeke. Ifeke nke anyị ma bụ atọ, nke bụ ike nga igwe. Maka na ife o ji nye ndụ. Ife o ji nye anyị ndụ. Si ka anyị wee nọdụ. Ka anyị wee bụrụ ndị ga-asị na anyị dị dịka echi. Maka na o nwere ife okike nwere. O nwere atụmatụ okike ji. O nwere atụmatụ ndị mbụ ji wee bata si ka Fabia wee nọdụ n'ụwa. O nwere atụmatụ Fajibia. O nwere ife Fabia alụ. Ife a Fabia alụ kpata eji wee nwee mpaghara ụwa dị iche iche. Mpaghara ụwa dị iche iche ọbụla afọ okike, bụla afa ndị Igbo. Fa wee si enye Igbo Ifeke, ife ji ọkụ dịka chi lọlọ ụwa. Ọ na chi alọlọ ụwa ka a ga-azụ dịka esi azụ chi. Dịka esi azụ chi. Ama nzụ chi lọlọ ụwa dịka esi azụ nwa ọkụkọ. Ama azụ chi lọlọ ụwa dịka esi azụ nwa ewu. Ama azụ chi lọlọ ụwa dịka esi azụ nwa mgbada. A ga-efe ise a n'anya wee zụa nwa chi lọlọ ụwa. Maka na o nwere ife ọbịa n'ụwa ime. Ya na ọ bụrụ na atụgo na ebulugo na amụgo ise a ma ọ na-amụgo ịbụa. Ọ bụrụ ya bụ okwu. Nọ kedu ka esi zụa, kedu ka esi kpakwanya bụ omeji. O wee ligolu na alụlụ wee nwee ike wee doo ọfụma. Ife ndị a bụ ife ọnwa anọ ya. Ọnya bụ ife anyị ga-akpa n'ọnwa. Tata bụ mmalite ka anyị wee ghọta ebe ọnwa na-aga. Ka anyị wee ghọta ebe ọnwa na-aga. Dịka anyị si kwu n'oge gara aga, ọ sị ndị Igbo mala agwụ na ọ bụrụ les. Tata anyị na-ama les. Tata anyị na-ama abada. Tata anyị na-ama George. Mana ya mara agwụ. Maka na ụmụ ife ndị a bụ ife onye na-enwere agwụ, ife onye na-enwere amamife. Maka anyị na-ekwu agwụ ka anyị ghọta ife ọ bụ na amamife nke dịkwa mkpi abụọ, akọ na uche. Enweli aka mmadụ ji eyi nyakọsịa mana n'ime na ife o ji bụrụ nwachi anọrọ, ife o ji bụrụ nwa egede anọrọ, ife o ji bụrụ nwa ndị mba anọrọ. Olofugo ife ọbịa n'ụwa imenụ. Chia na ọsọ ekike ka ọbịa ikenụ. Ya na ọzụzụ nwachi nwere ụlọ ọba. O nwere etu esi emie. Na mbido ngwosi nwachi
mgbosi chi lọrọ ụwa n'ụwa mgbosi chi lọrọ ụwa bata n'ụwa anyị bụ ndị Igbo mana ndị Igbo akarọkpọ ya mmadụ na ọ ka bụ mmụọ anyị bụ ndị Igbo mana ndị Igbo akarọkpọ nwa lọrọ ụwa akarọkpọ chi lọrọ ụwa ndị Igbo akarọba anya afa ndị Igbo akarọba nwa lọrọ ụwa afa maka na ọ ka bụ mmụọ afa mbụ nwa Igbo nwe afa mbụ site n'ọzụzụ na mmalite ịzụ nwa Igbo afa mbụ nwa Igbo na-aza bụ afa chi bụ ya bata ụwa afa chi kpọ nwa Igbo bata ụwa bụ nyanwa bụ afa mbụ nwa Igbo na-aza. Kedu chikpọ nwa Igbo bata ụwa? Kedu ka ị ga-esi ma chikpọ nwa Igbo bata ụwa? Chikpọ nwa gị iku n'aka nwa nwunye gị mụta ata nwa gị nwa bụ nwaanyị Igbo mụta ata chinyana ya bata ụwa abụrụ St. Bartholomew ọ bụrụ Agnes ọ bụrụ Alice ọ bụrụ Janet ọ bụrụ Felicia ọ bụrụ Esther. Chidu nwa Igbo bata ụwa bụ Eke ma ọ bụ Oye ma ọ bụ Afọ ma ọ bụ Nkwọ. Chidu nwa Anyanwụ bata ụwa nwa nke alọlọ ụwa chi alọlọ ụwa tata Igbo na-akara onye afa Igbo ma na-enye afa wee lue na ọnwa erughalịa chi a batala ụwa nwere afa chi a bụ Eke ma ọ bụ na ọ batala ụbọchị Eke maka na ochie Eke dịka anyị si kwu n'oge gara aga oge anyị na-akọwasị gbasara ndụ ndị ụwa eze Chitoke ụbọchị ọbụla n'ime ụbọchị ọbụla na ụbọchị ọbụla anyị fụrụ nwelu gịnị o nwere onye nkwụ ụgbọ nọ n'ime nkwụ ụgbọ a bụ nyanwa Chioke eze Chitoke ya na ọka ọchị nwa abata mgbọsị afọ na chi a bụ gịnị afịa ụbọchị ọ na-abata ọnyanwa nwa afa nwa ya dịka onye dịka m ịma m dịka Ngozi Chukwuka mana afọ amarọ m ka Ngozi Chukwuka mmụọ amarọ m ka Ngozi Chukwuka mmụọ ma m dịka nwa mgba afọ nwa ude afọ mmụọ ma m dịka nwa ude afọ maka na mgbọsị afọ ka m bata na chidubata m chinyọrọ ụwa m bụ ude afọ ebe a bụ mmalite na chi adapụta aitie he ọmụlụ gịnị ọmụlụ nwa Igbo ada ajụ ọmụlụ oke ka ọmụlụ nwunye. Nke a bụ ajụjụ nke abụọ. Ajụjụ nke mbụ ọmụlụ gịnị azịza ọmụlụ nwa maka n'ime nwa bụ oke na nwunye nwa bụ n'ime oke na nwunye ya na nwa anyị na-ekwu maka ya tata na afa ọ ga-aza bụ afa chidubatalia oge o mesi kpukpu mkpu ogene ogenege onye na-ekpu ogene ogenege okpupụta wee dapụta chi afọ batalụnụ ọbụrụ mmadụ ọkara ọbụrụ mmadụ na nghọta nke ndị Igbo na-etu Igbo si fụ okike maka na ife niile Igbo na-agbaso bụ okike chi maka ọfa bụ ndị debere ụwa mụ ị nọ na Amerịka o mụ ị nọ na Australia o mụ ị nọ na Europe mụ ị nọ na Afrịka ebe ọbụla ị nọ na mpaghara ụwa niile ndị kwụbara ụwa bụ ndị Igbo ndị ọkala obi ọfanyela ụwa niile afa na asụsụ fa na-asụ ya na ndị ọkala obi ndị mbụ
ndị gwala anyị ka fasisi na Chukwu pụta, fa bụrụ ndị ikpeazụ ndị wapụta Chukwu na nkụ, ndị ji akụkọ efulefu kewapụta Chukwu. Ndị a na-agwa anyị etu o si dị. Ndị a bụ ndị mbụ bụ fanwa bụ ndị bụ ụzọ, maka onye bụ ụzọ ga-agwa anyị ka o si dị. Ndị a bụ ụzọ na-eme ka anyị malụ na mgbosi anyị na-asị na nwata amụ na nwa, na ife anyị na-akọwa bụ na anyị enwe anyanwụ, nwa anyanwụ abatakwana na ọ nọghachitekwago, o nwere afa. Afịa bụ gịnị? Tata bekee. O si na tata daa, ọbụlụ nwaanyị, ọbụla akụ eke, ọbụla eke mma, ọbụlụ nwoke, ọbụlụ nwa eke, ma ọ bụ etu ọbụla obodo ndị Igbo si ekwue n'okwu. Ya na afa ka mmụọ na-anụ. Afa bụ afa izizi nwa, afa bụ afa izizi onye Igbo ọbụla. Afa ka mmụọ ji malụ gị, afa ka mmụọ ji malụ m, afa ka mmụọ ji malụ anyị. Kedu ife ọ na-akọwa? Ọ maka na ndị mbụ ṅụrụ nkwụ ọkụ, maka na ndị Igbo gwara anyị sị na okenye nwa nkwụ ọkụ okwu eziokwu. Ọ maka na fa ṅụrụ nkwụ ọkụ ka fa ji gwa anyị fa? Mba, ọ bụrụ maka na fa ṅụrụ nkwụ ọkụ. Ife fa ji gwa anyị fa bụ na mbụ, na mbido fa na-agwa anyị na anyị si na chi gbawapụta, na anyị si na chi, na anyị si n'okike wee gbawapụta, na ụzọ fa gasị ma fesi Jupiter, ma fesi Mars, ma fesi Pluto, ma fesi Venus, ma fesi na kpakpando, ma fesi n'ọnwa, ma fesi na wee daa n'ụwa. Na ofu ebe bụ mmalite fa, na mmalite Chukwu okike. Na mmalite Chukwu okike a fasipụta, ị ga-amazi ife ọ bụ ya, maka na ọ gwala na mbụ gbawala ebu achaa ife eke, na mgbawa ebu bụ oke na nwunye. Emesi osi ọcha anyị ife eke, anyị wee nnọdụ anyị bụ gịnị? Ịnọ. Maka na m na-akọwa na onye Igbo ghọtala Igbo ga-aghọta ife ọgụ ọnụ bụ, ghọta ife okwu bụ, ghọta ife echiche bụ. Na ịnọ a na-ekwu maka ya bụ gịnị? Mgbawa okike ụwa. N'ife ịnọ, dịka m sikwu, na ife ọbụla ekele eke nwere ife ejikie, na ife ọbụla aka ga-eke eke nwere ife a ga-ejikie, na ife ọbụla nke ekebuli ekebu nwere ife ejikebu ele, na ife ndị a niile n'ime fa bụ oke na nwunye. N'ime oke na nwunye a ka ọ gbawala ụzọ ịnọ. Ife izizi okike wepụta ejike ife niile bụ eke. Maka na anyị na-ekwu maka anyanwụ ka anyị ghọta ọkụ, na oye mmiri, ebe anyị si nweta ide mmiri n'afọ ana nke ọ na-enwere onye nwee ike ịkọwa ịfụ ịma mfụsị anya n'ụwa. Maka na anyị na-akọwa bụ dị ụzọ abụọ, nke afụrụ anya na nke anaghị afụ anya, ya na ana mmụọ na ana mmadụ. Ya na ife ọbụla kpọrọ nkụ, ife ọbụla siri ike si n'ana. Na nke ịnọ bụ nkwọ, ikuku. Biko onye ọ na-edoro anya, anyị nwee ike iji enene ife ndị ozi ndị anyị si n'oge gara aga, ọ ga-atụsalụ ife ndị a niile na-alụ. N'ikuku si nọ ife nyanwa bịa ime n'obu gịnị? Ime ka ana, ya bụ ife kpọrọ nkụ, ife siri ike, na mmili na ọkụ inyefa ndụ. Maka na ọ gịnị? Na ikuku bụ na ngọzi na-ekwu okwu, ọ ikuku bụ na ị na-ege m ntị, ọ ikuku bụ na ị na-anụ ife m na-ekwu. Ikuku apụọ kịta, ife mụ na gị na-akpọ ndụ ka dị.
ọnwa adịrọ ikuku pụọ kịta ife mụ na gị na-akpọ ndụ ka dị mana aja ga-anaghachi ebe aja nọ mmili ga-anaghachi n'ana mekọlụ mmili solu mmili ibie etu a ka ọ dị etu ọkpụkpụ arụ si dị ọnya ka Igbo ji wee mee ka ịghọta na nwa bata mgbọsị eke nwee ebe o si bịa na o nwere ebe mmụọ ọnya si bịa na nwa bata mgbọsị oye nwere ebe o si bịa o nwere ebe mmụọ ya si bịa ya na nwa batalụ mgbọsị eke esi n'ike mgbọsị eke abịa nọ na mbagana maka na ife ọbụla nwere mbagana nọ na mbagana ka o si pụta na nwa bata mgbọsị oye nwere ike osi ebe mbagana o si bịa nọ na mbagana ka o si bịa na nwa batalụ mgbọsị afọ na mgbọsị nkwọ etu a ka ọ dị ya na ọzụzụ nwa Igbo nke mbụ bụ gịnị ịghọta onye anyị kụ n'aka ịghọta onye anyị dubatalụ ịghọta nwa anyị na-enene na onye a bụ mmụọ na ndị Igbo sịrị anyị wee ndidi olue ọnwa tụgharịa na ọnwa tụgharịa na ife anyị ga-enweta bụ abalị 18 anyị enye afa anyị enye afa nke akpụkpọ arụ na afa anyị na-abanye nwata bụ afa nke akpụkpọ arụ anyị enye afa nke akpụkpọ arụ ya na ife anyị na-akọwa bụ n'ime ọnwa na anyị ga-alụtụ aka ụzọ dị iche iche eji azụ nwa ndị Igbo na nwa onye Igbo nwee ka esi azụ na ada azụ a ka esi azụ nwa anụ ọfịa na ada azụ nwa onye Igbo nwa ndị Igbo ka esi azụ ụmụ anụ ọfịa maka na ebe fasi bịa eteka anọ nwa efefa bịa ebe anyị lụ ya na anyị ga-aghọta na ọmụ na gị ka ọ dị lụ ịghọta wee nwee ike wee kwadobe nwa maka ọlụ ọ na-abịa ịlụ ya na dịka anyị si fụ na ife ọzọ ga-esota bụ na ọ ga-elu oge anyị ga-eme gịnị anyị ga-eweli ichi nwa mgbe ichie ga-adapụ maka na tupu ọba anyị afọ anụ arụ na ichi nwa ga-ada mgbe a ga-enye nwa afọ anụ arụ na ichie ga-ada kedu ife bụ ichi maka na ọtụtụ n'ime anyị Igbo na-asụ n'onu ma akwa ụkwala ọbụla ofu enwere ike ọ bụrụ ife ndị obodo m na-akpọ ichi bụ ife ndị obodo m na-akpọ ichi nwee ike bụ na anyị ncha niile na-akpọ ya ichi mana anyị amarụzi maka na anyị arapụgo ụwa anyị a na-ekwu maka ichi ife ndị Igbo na-akọwa bụ gịnị umbilical cord otube ebe nne na nwa si wee gbakọ ebe nne si na-eli ọnya kpata na anyị na-atụsa maka nwekọ gị na chi nwekọ mụ na chi otube a ka anyị ga-eji ghọta na ọ ga-ejikọ gị na nne jikọ gị na nne nne jikọ gị na nne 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 jikọ gị na nne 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 etu a ka o si dịkwa na nna gị jikọkwanya na nne jikọkwanya na nne nne jikọkwanya wee gagide wee lụọ na ebe ikpeazụ ya na mgbe ichi nwa pụtalụ mgbe o si n'afọ pụta bụ nwa bụ chi a anyị na-ekwu maka ya anyị kpọrọ nwa ọbụla ụbọchị eke ọbụla nwa mbọsị eke ọbụla ụbọchị oye ọbụla nwa mbọsị oye ọbụla ụbọchị afọ ọbụla nwa mbọsị afọ ọbụla nwa mbọsị nkwọ ọbụla nwa mbọsị nkwọ ọbụrụ maka ọpụta mbọsị ụka ọbụla sọnde mba ọbụrụ maka ọpụta mbọsị mọnde ọbụla mọnde mba ọbụrụ maka ọpụta mbọsị tuzdee ọbụla tuzdee mba ọbụrụ wenesde maka na onwero chinya na ya jikọ mbọsị a
oge eji chi wepụtala okike kanya na chie kanya na mmụọ kanya na okike wee na-agba ndụ ya na mgbọsị ichi nwata ga-ada a ga-ewelukwa ichi nwata tinye naanị ebe a ka anyị si nweta atụmatụ anyị na-aga na-enye erima bụ elili ọmụmụ nwa a ga-ewelukwa iche tinye naanị ada etufu ada agbụ ya ọkụ ada edebie n'iko debie nwacha isi a wee jee butelie eche sie nna ha enekwa ichi mgbọsị amụ gị ichi nwa Igbo bụ ife dị oke mkpa maka na mmụọ lọrọ ụwa mgbọsị mmụọ nwa lọbata n'ụwa o ji afa mmụọ bata mmụọ nya na anyị bata mana ụfọdụ dị n'ife anụ arụ a ga-echi ya kwa maka na ana bụ mmụọ ọkụ bụ mmụọ mmiri bụ mmụọ ikuku bụ mmụọ ya na ị ga-eweli ichi tinye naanị o ife nke a ka eze nwa udene nwenu ji na-agwa anyị okwu n'inye atụmatụ maka na anyị kọwa na ife ọbụla Igbo na-ekwu bụ ife a na-eme eme ife ọbụla Igbo na-ekwu bụ ife a na-eme eme kedu onye bụ eze nwa udene kedu ife bụ eze nwa udene agwụ nwenu osibido ebe a lụọ ebe a kedu onye nwee anyị nwee onye kpatara na ndị Igbo bụ ndị galụ njem n'ụwa niile na mpaghara ụwa ọbụla ndị Igbo nyefe asụsụ ilu kịta na India faka na ekenwe ndị na-asụ Igbo ije Japan ị ga-aghọta ị ga-afụ ndị na-asụ Igbo ebe ọbụla ị gaa n'ụwa ị gaa na Siberia dị n'ime akpaka oyi ị ga-afụ Igbo maka na ndị ọkala obi ọfa tọrọ ntọ na n'ụwa nya bụ udene nwenu n'ụwa niile nke anyị ghọta dịka agwụ ọnya nwanyela ya atụmatụ sị ọ sị na ime nwunye dị na-atị ya ụtọ eze nwudene sị na ime nwunye ebe agwụ dị na-atị ya ụtọ maka na ọnwa mụta nwa na-elie echi nwa na ọmụa nwa na-elie echi nwa mana ọ bụ na ọmụa mụjọọ na-elie nwa lie echi kedu ife ọ na-akọwa na ichi anyị nwa na-ekwu maka ya na a ga-enye ya naanị ya na nwa dị ndụ mmụọ lọrọ ụwa nọdụ mmụọ lọrọ ụwa nọnyela anyị mmụọ nke a anyị kpọrọ nwa nyọrọ ụwa ọ nọnyela anyị ichieda anyị ewere otu bie nie ya naanị maka gịnị na elili ga-ama ngwugwu na ngwugwu ga-ama onye kelie na elili ga-ama ngwugwu na ngwugwu ga-ama onye kelie na elili ga-ama ngwugwu na ngwugwu ga-ama onye kelie na elili ga-ama ngwugwu na ngwugwu ga-ama onye kelie maka na itinye n'asụsụ bekee is a network universe. Is a network universe. Na nwa alia ga-aba naanị amalụ nekwa ebe ọ nọ ọza present na ọ nọzikwa n'ebe a kịta mana ama na mmụọ na-erejistago na ọ nọ ebe a kịta ọnya bụ ife eze nwudene na-akọwala anyị na nwunye nwa amụta nwa nyelie echi
n'ime nwunye dị na-atị ya ụtọ na nwunye nwa na-elie ichi ya na nwa nọlụ olie ichi maka na ichi ga-aba n'ala. Ada etufu ichi nwa Igbo etufu. O ichi a ka nwa Igbo ji malụ ụzọ malụ ebe ọ na-ana. Ọnya ka ndị dị ka m ga-eji wee nọ mba oru arọ niile nwa ike na-asụ Igbo, nwa ike malụ ebe m na-ana, nwa ike lue na anọrọ n'ala Igbo. Anwụ atagburo m, agwa atagburo m, akpị agbagburo m maka na ebe m si bịa. Maka ichi nwa Igbo ị ga-etinye ya n'ala Igbo ka o wee ghọta onye ọ bụ, maka na network universe ka o wee na-akụ, maka na ọ na-akụ nwa a na-anụ, nwa a na-anụ, nwa a na-eto, nwa abụla okenye. Ya ka Igbo ji gwa ya na nwa eze ada efu na mba, na nwa eze ada efu na mba, na nwa eze ada efu na mba, na nwa eze ada efu na mba. Maka na o nwere onye na-agwụ ya ebe o si bịa, o nwere onye na-agwụ ya ebe o si bịa, o nwere onye na-agwụ ya ebe o si bịa, o nwere onye na-agwụ ya ebe o si bịa. Maka na ife agwụ gwara anyị, o ife eze udene gwara anyị, udene nwe enu gwara anyị sị na ya nwee ebe a bido ebe a lụọ ebe onye enwe na onye anwe ya. Na ọ bụ na ime nwunye dị na ọmụta mma na-elie echi, mana ọmụa njọ ha na ya na-enwe aṅụle, maka n'ime ha na-asị ụsọ na ọmụa njọ na-eme gịnị nyelie ichi lie ozu nwa. Maka gịnị na ịma mgba nwa Igbo ọkụ, na ịma mgba nwa Igbo ọkụ na ị ga-echiri ya n'ebe o si bịa. Maka na ife ndị a niile mụ na gị fụ, ife ndị a niile anyị fụrụ anya bụ akpụkpọ anị, ife abanị ya na ọ ga-echiri ebe o si bịa. Ọnya bụ ife ọ na-akọwala anyị. Maka na anyị nwe mmadụ niile ya na nwa Igbo anyị na-amụta na anyị ga-amụ onye anyị kụ n'aka, anyị ga-amụ onye ọ bụ, anyị ga-amụ ife ọ bụ ma anyị na-enye anya. Anyị ga-aghọta na ọ bịara ebe a ibi ndụ asaka asa, anyị ga-aghọta na ọ bịara ebe a ịma George na ịma les, na o nwere ife ọ bịara ebe anyị mee anyị nwa ka ọ dị lụọ ịnwa ka anyị wee malụ. Maka na anyị bụ ndị ga-azụfa. Ọnya ka ejidebela anyị ọdịnanị, ọnya ka ejidebela anyị ntọnanị, ọnya ka ejidebela anyị, ọnya ka ejidebela anyị nsanị, ọnya ka ejidebela anyị omenanị, ka anyị wee ghọta ife ndị a niile. Ya na okike nwa Igbo, okike chi Igbo, okike chi Igbo, ife a na-akpọ okike bụ iziga nwa chi, iziga chi a ụlọ akwụkwọ. Ya na mgbosi chike nwa ibu n'afọ nwaanyị ga-amụ ụlọ akwụkwọ ka ọ na-abịa, ụlọ akwụkwọ ka ọ na-abịa. Na ndụ afọ ọ ga-adị, na ndụ a chi Igbo ga-adị, na ndụ a chi Igbo a anyị na-akpọ nwa ga-adị, na ife ọpụpụ ịmụta ife. Ndụ na ibe ife ọpụpụ ife ọ ga-amụtagasị n'okike bụ na akwụkwọ, na ndụ ọ ga-adị bụ ife ọ ga-amụtagasị n'ụwa. Anyị na-ekwu na nwa Igbo ga-anọ n'onyọlọ ụwa, n'ụwa a ga-abụli onye nkụzi. Ụwa ife anyị na-afụ anyị na-akpọ nọ anọ m n'ụwa na ọ bịago ụwa na onye nkụzi ka onye bụ ụwa bụ nyelie. Na ife anyị na-akpọ ọnwụ na ọnọrọzi na akpụkpọ arụ bụ ebe ọ ga-echigha, maka na ebe o si bịa, ebe ọ ga-eji ịza azịza ife ọ mụtalụ. Maka na onye nkụzi na-akụzi ife niile. Onye nkụzi kụzi kedu ife ọ mụtara, ọ ga-aza azịza kedu ife ọ mụtara, kedu ife ọ mụtara. N'ịlụ ụwa anyị na-ekwu maka ya bụ ọ bụ na ọ mụtara oge echigha, ọ bụ mbawanye. Ya
na nwa ikwu n'aka bụ chi bịa n'ụwa. Ọbịa ịbawanye na amamife, ọbịa ịbawanye na mmụta. Ọ mụ na gị ka ọ dịlụ ịkwụnye n'ụzọ ọ ga-eji mụta. Ọ mụ na gị, ọlụ mụ na gị dịka ndị okenye, dịka ndị mụtalịa, dịka ndị zipụtalịa, bụ ịkwụnye n'ụzọ ọ ga-eji mụta. Ụzọ m na-ekwu abụrụ gbaghalụ ji gbaghalụ ede jebe akwụkwọ. Maka na ọ gbaghalụ ji gbaghalụ ede jebe akwụkwọ, ọkụsị akwụkwọ pụta, ọkachọkwa anụ ji, ọkachọkwa anụ ede, maka na ọ ya na-eli nninu. Ya na ụzọ m na-ekwu bụ ịmụta onye ọ bụ na ife ọ ga-abịa n'ụwa ime. Ọnya bụ mbawanye. Ya na ọnya ka nwa ji chighata. O chighatarọ ka anyị nye Gucci. O chighatarọ ka anyị nye Prada. O chighatarọ na iwu bụ na ọ ya eje Oxford University. O chighatarọ na iwu lili bụ gịnị? Na ọ ya eje obodo oyibo. Ife ndị a bụrụ ife chi a ji bịa ụwa. Ife o ji bịa ụwa bụ ife dị mkpa karịa ife ndị a. Ya na ọnya nwa bụ ịlọ ụwa nwachi. Ọ anyị nwa ka ọ dịla ịghọtịa. Maka na ịghọtịa, anyị ama mfe ụzọ. Ọ bụrụ TV one na saizi TV one dị na room ebe nwachi na-alarụ. Ọ bụrụ ya bụ ife ọbịa ịmụta. Ọ bụrụ na enwelu ndị na-eficha eke na-awụ arụ wee lụọ arụ ili na ịsa na-anyụ nwamili na bed. Ọ bụrụ ya bụ ife ọbịa ịmụta. Anyị ga-ama na nwachi lọrọ ụwa na o nwere ife ọbịa n'ọbịa njem, na ife o jipụta na njem a bụ ka ọ bawanye na amamife. Ọnya ka Igbo ji gwa anyị n'okpukpu asaa, maka na ọ nwere ọlụ dịlụ ya bụ nwa, maka na ọma nta aka osi na nwa pụa. Ya na nwa anyị na-akpọ nwa mmadụ n'ezie, nwa anyị na-akpọ nwa m, nwa anyị na-akpọ nwa anyị n'ezie bụ nwa mmụọ. Nwa anyị na-akpọ nwa m na nwa gị na nwa anyị n'ezie bụ nwa mmụọ. Ọnya ka o ji bụrụ chi lọrọ ụwa. Ọ bịala ozi idekwaba ụwa ogbugbu asaa maka ndị na-abịa abịa. So no, nke a bụ gịnị? Responsibility. Ọ bịala ozi idekwaba ụwa maka gịnị? Maka ndị ka na-abịa abịa. Maka na ya bụ nwa ama nta aka ọkalịa ịbụ nwa. Anyị akpọbịa mmadụ, anyị akpọbịa afa dị iche iche. O nwere ọlụ ọbịa ịlụnụ. Ọ bụrụ maka Prada, ọ bụrụ maka 50-inch TV size, ọ bụrụ maka isu n'imi. Mkpa o ji bịa bụ amamife na nghọta, inwe akọ na uche ọ ga-eji wee dekwaba ụwa maka ndị na-abịa abịa. Ọ nke a bụ Igbo teknọlọji. Ọ nke a bụ Igbo nka na ụzụ ndị Igbo. Ebe a bụ mmalite na njedebe nka na ụzụ. A na-etu a ka o si kwesị ịdị n'ụwa niile. Etu a ka o si kwesị ịdị n'ụwa niile, maka na ndị Igbo kwubalụ ụwa niile. Na nka na ụzụ niile a na-ekwu maka ya bụ kedu ka ọ ga-esi wee balụ mụ na gị na ndị ka na-abịa abịa okpukpu asaa. Anyị akọwasịghị ife ndị a na-arụ gara aga. Oge anyị na-akọ maka ịlọchi. Ya na ọzụzụ nwa Igbo bụ ka ife a ga-eme ka nwa mmụọ wee bụrụ onye okenye. Onye okenye nke ga-enwe amamife, nke ga-enwe agwụ, nke ga-ama agwụ nke bụ isi Igbo niile.
mana ugbu a anyị chee na isi Igbo niile bụ enwemego, anyị chee na isi Igbo niile bụ agụmụka akwụkwọ, anyị chee na isi Igbo niile bụ ịzụ ọka afa. Mana ọ bụrụ maka ịzụ ọka afa, ọ bụrụ ịgụ ọka akwụkwọ, ọ bụrụ inwe ego ga-edebe ụwa ọ dị mma okpukpu asaa. Dịka m sikwu n'oge gara aga, ife niile a na-emebisi n'ụwa, ife niile a na-emeghasị n'ụwa, ọ bụrụ ndị na-ejere akwụkwọ na-emebisie. Na tata na mụ na gị dịka ndị Igbo bi n'ụlọ ngakpọ ọnya ụlọ, maka na anyị ga-alụcha ụlọ welu rọdụ gbuo onwe anyị okilikili n'ime ụlọ, tinye onwe anyị na nga, welu ayọndo tikwa onwe anyị na nga n'ime ụlọ nke anyị lụrụ alụ, wee bịa wee gbaa ogige nke dịka be ndị ori, wee tochaa naanị enu bụ fensị a na-agba, wee bịa wee wele eletrik waya wee kụọ n'enu, wee bịa wee kwanye nnukwu geeti anyị ga-akwanye, wee tinye onwe anyị na nga. Ife ndị a niile abụrụ ndị ọrụ ugbo, ọ bụrụ ndị afọ anyị rapụ na n'ime obodo mere o jide etu a. Ọ anyị bụ ndị gụrụ akwụkwọ, anyị bụ ndị chara akwụ, anyị bụ ndị si na ọ ga-agba oke moto, anyị bụ ndị si na a ga-alụ ọkụ ụlọ, anyị bụ ndị si na anyị ga-agbaso ụzọ ndị ọzọ. Anyị tinyere onwe anyị n'ọkụ ọchịchọ nke wepụtalụ nsogbu anyị nọ n'ime ya. Na anyị ga-aghọta na ọbụrụ ndị Igbo, ọbụrụ ndị anọ n'ime obodo na-emeghasị ụwa na ọma ndị mma okpukpu asaa maka ndị na-abịa abịa. Maka nọọ ndị niile maala ife, ndị chala akwụ, ndị gụrụ akwụkwọ, ọfa nọ n'ọchịchị, ọfa bụ ndị na-emebi. Ịghọtala ife m na-ekwu, jee nene ife anyị kọ n'arọ gara aga, maka na ike na ya na-ada enu okwu na ịghọtara ebe okwu anyị si ebido. Ya na ịgba afa nwa so n'ife mbụ ka nwata na-abata n'ụwa, ka mmụọ ọnụnwa na-alọchi, ka mmụọ ọnụnwa lọlụchi. Ịlọchi bụ ịlọghachi, ịlọchi bụ ịlọghachi. Ka mmụọ ọnụnwa lọghachilụ, ka mmụọ mgbosi eke alọghachilụ, ka mmụọ mgbosi ọya alọghachilụ, ka mmụọ mgbosi afọ alọghachilụ, ka mmụọ mgbosi nkwọ alọghachilụ. Ka ọ na-alọghachi n'ụwa, anyị ga-agba afa, anyị ga-agba afa ịmata ụwa nke ọ nọ na ya mbụ, ịmata ife ọmụta n'ụwa nke mbụ, ịmata ife ọmụta n'ụwa nke mbụ. Ọnya ka anyị ga-agba afa ya n'ụwa gara aga. Kedu ife nwa batalụ tata? Kedu ife chi alụlụ ụwa? Kedu ife ọbịa ọmụta n'ụwa mbụ? Anyị ga-agba afa ka anyị wee mara ebe oge amalite. Ka anyị wee mara ebe oge ebido na ndụ a. Nọọ mụ na gị ka ọ dịlụ. Ọlụ mụ na gị abụrụ igo Prada, ọlụ mụ na gị abụrụ igo lace, ọlụ mụ na gị abụrụ ịchọ nwata mma ọ dịka okenye. Ọlụ mụ na gị bụ ịmata onye nọ n'iru anyị, onye anyị kụ n'aka ife a, ịmata afịa, ịmata mmụọ onye na anyị, ịghọta ebe o si bịa, ịghọta ebe ọ ga-aga, ka o wee dịrị ya mfe. Nke a bụ Igbonaization ka nsụ anya n'oyibo. Nke a bụ Igbonaize n'nwa Igbo, maka na nwa Igbo ige Igbonaize ya. Ọ bụrụ nke a bụ baptization ma ọ bụ Christianization. Ị ga-eme nwa Igbo ghọta onye ọ bụ. Gị nwa kue n'aka ga-ama ife iku n'aka, mara onye iku, mara onye ịkpụ, mara ebe ọ na-aga. Ka ndụ a wee nwee ike, wee nwee usoro. Onye bụ nsogbu mụ na gị tata.
nsogbu mụ na gị tata bụ na ya mara ụwa ya mara ebe anyị si bịa, ya mara ebe anyị bido. O nwere onye jụrụ anyị ese, o nwere onye gbala anyị afa, o nwere onye kọọla anyị ife anyị ga-asọ, o nwere onye gwala anyị mmụọ nyọrọ ụwa anyị, o nwere ebe anyị si, anyị mara ebe anyị si bịa. Ọnya bụ nsogbu mụ na gị tata. Na nwa Igbo nọ na Taiwan na-ata afụfụ, nwa Igbo nọ na Oman a na-agbụ ya ọkụ, ndị Awụsa nọ na-akpọ anyị afa dị iche iche. Onye ọbụla si ifu Igbo pigbuo ya maka na ọ nwere ife anyị ma. Anyị amara ebe anyị si bịa, anyị amara ebe anyị na-aga. Ya na akwadoro anyị akwado. Ọkụkụ mụsịa nwa, ọchị ọkụkụ, ọchị nwa ya ọchị, ọ na-akụzili ife dị iche iche. Ọ na-akụzili etu esi abọghị anị, ọ na-akụzili etu esi atụrụ anị, ọ na-akụzili ebe ọ ga-atụta idide, ọ na-akụzili ya na egbe na-abịa. Ọkụkụ nwere ife dị iche iche ọ na-agwa nwa ya mgbe o ji agwa ya na egbe na-abịa, mgbe o ji agwa ya na agwọ na-abịa, ife dị iche iche na-abịa ilie. Ya na ọkụkụ kụzili nwa ya, atụrụ kụzili nwa ya, ewu kụzili nwa ya. Ndị a niile nwa ife bịa ilifeli na ife bịa ịzọfa azọ, maka na ndị nnefe akụzilufa, ndị nnafe akụzilufa. Mana mụ na gị n'ụwa nke mụ na gị nọ tata, sọsọ ma ọ bụ na gị nwee kunie kịta jee chọọ ịnwa onye ịbụ, mana ọ bụkwa na nne ya gwara ya agwa asị asị, ọ bụkwa na nna ya gwara ya agwa asị asị, a ga-agụta na mkpịsị aka kaira bụ ndị nwa ụwa anyị nọ na ya. Ma ya nọ n'ụwa nke okpukpu mbụ, ka ya nọ n'ụwa nke okpukpu ise. Ọtụtụ n'ime anyị nọ kịta na-ege ntị n'ozi a n'ezi, anyị amarọ chibata anụ, anyị amarọ maọbụ eke maọbụ oye. Mụnwa na-agwaghị ife a, ọ nke a na-aka mma, ọ nke a na-aka mma na mbụ nwude afọ. Amarọ m na mbụ nwude afọ. Ya kedu ebe m na-ekpezi ekpele, kedu ekpele m na-ekpe, kedu onye m na-ekpelụ, kedu onye bụ aga, kedu onye na-ekwulu m, kedu onye na-agwa m, kedu onye na-agwalụ m chi m ọnụ m. Maka na m enwero ya. Anyị wee sizia nọ Jizọs, anyị wee bulie ebe onye ọzọ ka o kwuela anyị, ka ọ rala anyị. Mana elili ga-ama ngwugwu amala onye kelie. Nke a bụ nke general. Jizọs bụ nke general, ala bụ nke general. Kedu nke gị aka mkpa? Ya na nwa Igbo anyị kụ n'aka na ọ ga-ama onye ọ bụ, ọ ga-ama ife ọbịa na mbume, ọ ga-ama nsọ, maka na ọsọ ka ọnọ ka ọ ga-ama nsọ ka o wee dị ile. Mana o si na nwa mali ọdịlia mfe, o si na nwa mali ọdịlia mfe, ọ ya afụrọzi onwe ya ka ọ nọ na South Africa a na-agbụ ya ọkụ, ọ ya afụrọzi onwe ya ka ọ nọ na India ewelu okpili na-etigbu ka a na-etigbu agwụ. Ụmụ ọdachi niile ọ na-afụ onwe ya na-eme kịta, ọ ya afụzi onwe ya, maka na ọ ga-abụ chi, ọ ga-abụ nwa mmụọ, ọ ga-ama ebe o si bịa, nwee ndị na-agbalị ya ọgụ, nwee ndị na-alụlụ ya ọnụ. Maka na o nwere ife okike ji zipụta ebe a. Okike ezipụtara ya ka ọ bịa nwụchue, okike ezipụtara ya ka ọ bịa nwụọ ọnwụ ike, okike zipụtara ya ka ọ dị ndụ, ka o wee dozie ụwa. Maka na ọ bụrụ na ndị ọkala obi anọrọ, ọ bụrụ na ndị ọkala obi na ndị egede ndị abụọ anụrụ ụwa, ọ bụrụ na fa pụtara, ọtụtụ afa niile anyị na-anụ n'ụwa ya na-anụ a ihe amarọ maka ya.
mana anyị na-amachaghalị chee na nwa bekee na-enye anyị teknọlọji, mana anyị amara ebe o si bịa, anyị amara ebe o si bido. Ya na nwa Igbo ga-ama, nwa Igbo ga-abịa Igbo dịka nwa ọkụkụ si bụrụ ọkụkụ, nwa egbe bụrụ nwa egbe. Nwa Igbo ga-abịa Igbo, ọ ga-abịa Igbo ma mmụọ ọ bụ, malụ mmụọ o si na ya pụta, malụ ebe o si bịa, malụ nwekọnya na chi, malụ na ọ bịala ebe anyị lụọlụ, wee zuo oke na nwa Igbo. Ọ bụrụ isi isi, ọ bụrụ ọkụkụ ịmụ ọkụkụ, mana ọ salịa isi ochie na ọ bụ gịnị, na ọ bụ nwa ọbagwu. Nwa ọkụkụ ama mbụ nwa ọbagwu. Ya na nwa Igbo ga-abụ nwa Igbo. Nwa Igbo ka anyị tinye n'oyibo, anyị ga-eme ka nwa Igbo dị Igbo-nized. O nwere ofe ife ọzọ nwa Igbo ga-abụ n'ụwa a na-abụrụ Igbo. O tepụtara ya n'ude, ọ gụpụtara ya n'akwụkwọ, o bipụtara ya na mba. Ebe ọbụla ọ nọ, mkpọrọgwụ agara akụ gịnị, Igbo Igbo. Ya na ọ ga-ama ife melia Igbo, mala ife bụ Igbo, maka na ebe a ka ike niile ọ na-achọ ga-esi bịa. Ọ bụrụ site n'isi isi menya n'afa nna na nwa na mmụọ nsọ. Ọ bụrụ ya ga-eme ka ọ mara okike. Nke a bụ idufie iru, maka na ife mee mụ na gị. Ọtụtụ n'ime anyị nọ 70 years. Ndụ niile afa dị bụ ndụ naanị iyi, maka na o nwere ofu mkpụrụ ụlọ ọ baala onwe ya, ọ bara ọla Igbo, maka na ife ọ bụ ọ dagalịpụ, ọ na-adagalị adagalị. Nne ya gwara ya, nna ya gwara ya, anya nwa amarọ, ọ chọpụtakwuru. Ya nọ ebe a ka anyị ga-eje, ma ọnya bụ ife anyị ga-atụsa n'ọnwa a. Ya nọ ya ka anyị ga-eji gbaa afa nwa, maka na nwa a na-ekwu maka ya bụ mmụọ ọma. Kedu ife bụ mmụọ ọma? Ka ntinye n'oyibo ka ọ wee kwa ịghọta. Just child, just child, or just society. Igbo bi na just society. Ọsọsọ Igbo bụ ebe a na-ekwu enwe eze. Enwe eze nwere ife ọ na-akọwa. Enwe eze nwere ife ọ na-akọwa. Igbo nwelu nze, ife a na-ezelụ, ife a na-asọlụ. Ọnya ka ị ga-eji gbaa afa nwa, ka ọ bụrụ chi ọ bụ, ka ọ bụrụ mmụọ ọ bụ, ka ọ bụrụ eze ọ bụ, maka na ife ọ ga-asọ ga-eme ya eze, maka na eze na-esite na chi. Ya na ndị eze bụ enwe eze, maka na ebe dị just, ebe oke na nwunye ma njọ na ma ife ọma malifọjọọ. Ya na nwa anyị na-ekwu amanta aka oto, ka ọ wee bụrụ ikolobịa ọma, maka ọ ga-esite na nwa ọma ghọọ ikolobịa ọma, o si na ikolobịa ọma ghọọ nna ọma, o si na nna ọma ghọọ ichie ọma. Etu a ka ọ ga-abụkwanụ ma ọ bụ na ife o bụ na mpata arụ abụ nwunye. Ọ ga-esite na nwa ọma ghọọ agbọghọbịa ọma, si na agbọghọbịa ọma ghọọ nne ọma, site na nne ọma ghọọ ichie ọma. Kịta one n'ime anyị ma nke bụ ikolobịa ọma, one n'ime anyị ma nke bụ agbọghọbịa ọma. Ọkwọ ndị a na-agbasi ọtọ na-ezikosi ikefa n'ịnyịnya, ọkwafa bụ agbọghọbịa ọma. Ọkwafa nwa bụ ndị na-azụlụ anyị ụmụaka. Ọkwafa nwa bụ ndị ga-ebu nwa okike. Ọkwọ ndị a bụ ụmụ ide mmiri. Ọkwa ụmụ ikolobịa ọma ndị na-enwero nsọ. Ọkwa ikolobịa na-enwero nsọ, ikolobịa na-enwere ife ọ na-asọ, ikolobịa na-amara ife ndụ ọ dị n'ụwa, ife ọ kwesị ịbụ, ikolobịa na-amara ebe ọ na-aga.
sọọsọ ife ọchị emeli oji zuo oke bụ ego. Sọọsọ ife agbọghọbịa chee kịta emeli oji zuo oke bụ ala na ike. O nwere ife ọzọ? Esokwa m dịkwa etu a na mbụ, mana ọmụta ka a ga-amụta wee gbanwee omume. Ya na m adị ekwu na mụ amaka. Ọ mmụta ka ọ ga-abụ amụta agbanwe omume. Ọ amamife bịa agwa agbanwee. Amamife abịalụ mmadụ aka n'ọfịa mma. Maka na ime nnọkọtafụ ebe ewu na-agba ọkụkọ, mana ikolobịa ga-agba ewu, ikolobịa ga-agba ọkụkọ, agbọghọbịa ga-agba atụrụ, gbaa nkịta. O nwere ife ọma na-agba, maka na amamife adịrọ. Ya na ọ bụrụ ege, ọ bụrụ prada eyi na-arụ. Ife ndị a bụ ife eji eyichi amalife. Ife a bụ ife eji eyichi iberibe. Ọkwọ ndị a ga-amụpụta ụmụ. Ọnya kpatara na nwa ga-adị arọ 15, ọ ka na-anyụ nwa amịlị n'ụlọ. Nwa Igbo ga-abụ nwa Igbo, ọ mara ebe kpaa. Mana ewu mụalụ nwa, ọ na-ebe kpaa maka na onwe ewu ọ dị ebe wu. Mana nwa Igbo ada asụda asụsụ a ile o ji bụrụ onye Igbo. Mana ọkụkọ nyelụ nwa ya chọọ. Ya na ife anyị na-ekwu maka ya bụ kedu ka nwata a na-ekwu mgbosi ya mụrụ ya. Kedu ife anyị kụ n'aka ife a? Kedu ife anyị kụ n'aka ife a? Ife a m kụ n'aka dịka nne ya ọnya ga-egbu m. Dịka nne ya ọnya ga-egbu yi. Dịka nfe anyị kụ n'aka taa ị na-amara ife ọ bụ, ị na-agbara afịa, ị na-amara ebe o si bịa. Ọnya ga-abụ olu arọ 18 wele egbe pụọ n'ụzọ, ogbue mmadụ 8. O wele egbe pụọ n'ụzọ, ogbuo oru mmadụ. Maka na ndị na-eme ife a bụ ụmụ mmadụ. Ọ mmadụ ma ofe amụ. Onwe mgbe fa bụ nwa, onwe mgbe ekufa n'aka. Ya na anyị ga-aghọta etu esi amalite inekwasị nwa Igbo anya, inye ntọnanị ndụ dịka nwa mmadụ, dịka nwa chi nọ n'ụwa. Ya na ife a na-emeli ife ndị a niile bụ ka o wee soludebe ụwa maka ndị na-abịa abịa. Ọfa bụ ife ndị mbụ na ndị egede ji bịa. Ọ bụrụ maka ịlụ skyscraper, ọ maka ọdịdị ụwa. Ọsọsọ ife a bụ echiche okike. Maka na anyị bụ ndị bụ ife a na-akpọ mmadụ, anyị kpochapụ onwe anyị, ụwa ka ga-adị. Mana anyị nwa ka ọ dịla ime ka ọ dị dịka ebe anyị ga-anọ, ebe anyị ga-ebi, anyị ka ọ dịla idozie. Ya na ife okike bụ n'uche, ife ndị mbụ gwara anyị bụ nọ maka ndị na-abịa abịa. Ọ nke a bụ nka na ụzụ ndị Igbo, ichekwaba ụwa okpukpu 7 generation. Ya na ife ọbụla mụ na anyị na-eme tata, ajụjụ bụ ife anyị na-eme ọ ga-eme ka ndị 7 generation bịa kwudie. Maka na anyị bịa kwudie dịka iji maatụ na ndụ mụ na gị tata, next generation ndị anyị ga-amụta ọtụtụ n'ime fa ama nwaanyị. Maka na ndụ mụ na gị, ọ bụrụ na ịkpọli ya resources na-arọ gara aga ebe anyị nebasịrị anya, anyị jikwa asụsụ bekee bịa. Sustainability, how to sustain natural resources. Anyị jikwa nwa bekee bịa kọọ maka sustainability, how to sustain people, planet and profit. Ya na ọ bụ na ezie na anyị apply ya ife Igbo gwara anyị, ndị na-abịa abịa gba aka fa ga-abụ uru n'elu ụwa. Maka onwere ebe fa ga-ebi, onwere ebe fa ga-anọ, onwere ebe fa ga-akụ ọka, onwere ebe fa ga-akọ ji. Nke a bụ iji maatụ. Mana ndị
kpọpụtala anyị debela anya. Ndị ọzọ debeli okpukpu 7. Kedu nke anyị nwa debeli okpukpu 7? Na agbachi mụ na gị nkịtị tata, ndị na-abịa abịa ma nsụ dị Igbo cha cha cha. Agbachi mụ na gị nkịtị tata, ọmam ludo okpukpu 7. Oru arọ nke bụ ofu okpukpu ama nwere ike ịsụ asụsụ am na-asụ tata cha cha cha. Fama mmadụ afafa cha cha cha. Maka na onwe ndị na-akwadoro mụ na gị bụ ndị adala ada nkwụ wee mụ. Ndị adala ada nkwụ wee mụ ka anyị bụ efiri isaa n'anya mụ anyị. Maka na ọ bụ na efili isaa n'anya mụ anyị, a ga-eme ka anyị malụ ndị anyị bụ, malụ ife anyị kwesịrị ịmanụ. Ya na ụmụazị kịta mụọsụ ya nya bụ na o je Oxford University, mụọsọkwa ya na ọnya bụ na ọnya nwa bụ the wealthiest Nollywood superstar, mụọsọkwa ya nya bụla America nọ na Igbo amụ na America wee mụta etu esi eje n'ọnwa. Ndị mụli ya bụ gịnị? Ndị ji nkwụ, ndị dala ada nkwụ, fa ṅụsị nkwụ ada nkwụ, fe nwere plan, fe nwere agenda. Ọ bụ na fa nwere plan nwa agenda, plan fa bụ etu fa ga-esi mee nwa fa Igbo ka ọ dabụ n'Igbo ka ọ bụrụ onye ọzọ. Ya bụ na ewu na ọkụkọ ka fa mma. Maka gịnị? Na fa mụsịlụ ewu na ọkụkọ mụsịlụ nye ụmụfa. Nwa ewu na-ata afịfịa, ọkarọtaba anụ. Nwa ewu akarọtaba anụ nkịta, ọ ka na-ata afịfịa. Maka na ọmụmanụ onye bụ nne, ọ ka na-ebekpa. Maka na ọmụmanụ onye bụ asụsụ a kpaa ka nne ewu ji agwa nwa ewu okwu. Ọkarọ wee welu mụ gwabie okwu. Mana anyị bụ ndị eji ada nkwụ wee mụ, including mụnwa. Nne m wee kenụ nke agbaka ma na-eziokwu na ọ nwere ife ọ gwara m, o nwere ife ọ kụzilu m. Amụrụ m afa nne ya. Ọ mụ ga-eme jee tụnya bụ tutie na nne m si ifite ogbunike na nne ya esi abata ete. Ọ mụ ga-eme tutie. Mana ọ bụ na m emere ọtụtụ ntu a mma. Ya na ọ dị ka ndị eji ada nkwụ wee mụta. Ya na anyị ka ọ dịlụ Igbo nice nwa Igbo. Mee ya ka o zuo oke, ka ọ mara onye ọ bụ, ka ọ mara ife ọbịa n'ụwa imenụ. Maka na ajọ nwa bụ ajọ obodo. Ndị a niile na-ekidnap mgbe gara aga, ọ mmadụ mụfa ekufa n'aka, enili ichifa naanị aba afa. Mana fa mara ifefa bụ, o nwere onye gbala afọ ụwa fa, o nwere onye ma ebe fa si ifefa mee na nke gara aga, o nwere onye ma ifefa mụta, o nwere onye ma ifefa neneta afa n'akwụkwọ, o nwere onye ma ebe fa ga-ebido, o nwere onye ma ebe fa kwesịrị ibido. Emeda aṅa ọ bụ na nwa n'eziokwu na ife ọ ga-asọ nsọ bụ inene ife onyonyo ndị na-agba egbe. Mana afa aka ekwe mana amara ya n'afa, mana ọ na-ene n'ife onyonyo ndị na-agba egbe. Emeda aṅa ọ bụ na ife nya na chi ekwesị ịsọ nsọ ọbụla oge obula egbe gara. Ọ nwa mmadụ, ọ dịrị ọlụ nne mma na onye amụtalụ nwa na-akpa agwa, ọ dịrị ọlụ obodo mma na onye amụtalụ nwa na-akpa agwa. Nke a m na-aba anyị, anọ m n'ụlọ agbagbu ofu n'ime ụmụaka m na fa nọ na-eli na-aṅụ, na-egbu efi, na-ata efi, na-eli ji, na-ata ọkụkọ. Ọ bụrụ ezigbo ife, maka na ya aghọtara na ya marọ. Ya na ajọ ụwa na ajọ obodo na-esite na ajọ nwa
ajọ nwa na-esite na ajọ mmadụ. Maka na ọ bụ na ya nwere nwa ọma, ọ bụ na ya nwere agba ọma, ọ bụ na ya nwere nne ọma, ọ bụ na ya nwere nna na ikolobịa ọma, ọ bụ na ya nwere nna ọma, kedu ka anyị ga-esi nwee nwa ọma? Ọ bụ na ya nwere ichi ọma, ọ bụ na enwero ndị nwụrụ anwụ, ndị naghachilụ, maka na esi na alọm ụwa baa n'ịlọ mmụọ. Ọ bụ na ọ nwere mmụọ lọghachilụ dịka mmụọ, mana mmụọ a bụ mmụọ dịka eletrik a na-awayara ọfụma, na-enwero et, onwero et. Ọbụla okwu na ụka na-agagharị na ọ bụrụ ekwensu, na ekwensu bụ ga-agwụ. Ọ bụrụ a disagreeing spirit, ọ dị dangerous, ọ bụla ife dị njọ ga-emebi ife. Ewee wepụta ya n'ụwa, mana anyị ejiro na gboo mmalụ ifo na onwero. Anyị edegoli edemede si na nwa na ọma mbụ ụlọ, mana anyị akwadoro ya akwado. Ya ka anyị fie ise n'anya na onwe ka esi azụ nwa Igbo, onwe ka esi azụ nwa Igbo. Ya na nwa Igbo, ife melu nwa Igbo ife ọbụbụ ịdị responsible, responsibility, ọ bụrụ irresponsibility. Onya bụ ife melu nwa Igbo, onya bụ Igbo naizin na-ekwu maka ya, onya bụ mmilichukwu a na-eme nwa Igbo. Ya na tupu ọ malite njem, ị ga-emie mmilichukwu, mmili Igbo, mmilichukwu Igbo. Ị ga-emie mmilichukwu Igbo, ị ga-emie mmilichukwu Igbo, ị ga-emie ka ọ bụla Igbo, ị ga-Igbo naizi ya. Rapụnụ na amam na ebe anyị bido bụ from gịnị? Igbo-ness to, from Igbo-ness to Igbo creative ability. Ya bụ Igbo-ness to Igbo ability. Ya na ịchọ inweta Igbo ability, ị ga-aghọta Igbo-ness. Ọ bụ na ịchọ inweta Igbo creative ability, ị ga-aghọta Igbo-ness, ị ga-aghọta ife mele onye Igbo onye Igbo. So you must Igbonize the child ka o wee zuo oke. Ị ga-eme ka ọ dabụ na nwa alụ, ị ga-eme ka ọ dabụ na nwa adata na ada nkwụ, nwa esi n'azụ gba nne, na enu esiro n'azụ gbani wee mụta agbara. Anyị ga-aghọta ife ndị a niile, anyị ga-aghọta si ife fa bụgasị, ka anyị wee ghọta chi na-abịa ụwa na chi na-abịa ụwa na ọ bụrụ mmadụ, ọ bụrụ mmadụ. Ya na ya bụ ebe anyị ga-ebido ka anyị ghọta na anyị ka ọ dịlụ ịzụpụta nwa Igbo, ịzụpụta nwa Igbo ka ọ bụla ezi oke na ezi nwunye, ka ọ ga-abụ mgbe olu elu na ikolo na-agba ọbịa, ka ọ bụla ezigbo ikolo, ka ọ bụla ezigbo abụọ, ka anyị wee nwee ezigbo obodo. Maka na obodo ajọka bụ mmadụ melia, obodo amaka bụ mmadụ melia. O site n'ezi ife ndị a niile anyị na-ekwu maka eji wee wepụta ezi nwa Igbo, ka anyị ga-eji ghọta maka nne na ife elileli dị mkpa. Ya na ife enyelụ nwa Igbo olie na ọ dị mkpa, maka na inye ajọ nne, ịgbasigodo afa, chọpụta ofe ọ bụ, chọpụta ife ọ ga-eme, iwe na-enye ya ajọ nne, iwe welu shuga, iwe welu ife ọtọ bilibili wee nyejue nwatakịrị afọ, ịnọ na nsogbu, ịnọ na nsogbu, maka na ọ dịrị ya mma n'arụ, maka na ife ọtụtụ ndị be anyị na-eme kịta. A na-ebulu 1 bottle of malt kwụnye nwantịntị nwa ọ na-aṅụ, bulu 1 can of coke kwụnye nwantịntị nwa ọ na-aṅụ, bulu nni na-enwere isi na-enwero nutrients kwanye nwantịntị nwa ọ na-eli. Ọ
si he na nwa m adị ọkwa like akpụ na nwa m adị ọkwa like ili nne oninu mana ọ na-alike indomie ọ na-alike rice sọsọ rice ụtụtụ rice efifie rice echi rice anyị ga-aghọta ife bụ ịzụ nwa Igbo ife dịgasị mkpa na ịzụ nwa Igbo nni dị mkpa nni ife inyelu nwa olileli dị mkpa ife akụzilu nwa ụmụ ama dị mkpa maka na ife olileli na ife akụzili ege mee o wee nwee ezigbo echiche nwa na-enwe echiche emesị jụọ m nọọ ife m lụrụ azụgo m ndị ọcha ụmụ ndị ọcha zụọ ụmụ ndị ojii zụọ ụmụ ndị dị iche iche nwa na-enwe echiche nwa nwere echiche were okwu tinye nwa n'ọkụ ka ịma ma o nwere echiche ma ọ nwere echiche nwa daada ka ịma ma o nwere echiche ma ọ nwere echiche ya na nwa nwere echiche ọ na-eto echiche a na-eto mana ife inyelu nwa na mmalite dị oke mkpa maka na mgbe a na ọka bụ mmụọ maka na unu alofuna na mmụọ dị ụzọ abụọ ana m ekwu gị oke na nwunye mmụọ dị ụzọ abụọ enwelu mmụọ ma ife nwee mmụọ bụ akalowele enwelu mmụọ ma ife nwee mmụọ bụ akalowele ya na gị ka ọ dịlụ ịma ma nwa a na-akpa agwa na be gị ma akalowele mmụọ na ya na-arụ ka mmụọ ma ife na ya na-arụ maka na ife inyelu nwa na ife ịkụzilu nwa garbage in garbage out emesizia mgbe ọ ga-eto obidozie ịsọ esi etu a mụ na gị si eme maka na mụ na gị kịta na-achọzi ka anyị kụzighalịala onwe anyị ọ bụrụ na mma ife mma tata 20 years ago ọ ka akalụ m mma ọ bụrụ na mma ife mma tata 10 years ago ọ ka akalụ m mma ọ bụ na ọnwa onye kụzilu m ọ bụ na ọnwa onye gwa m ọ ka akalụ m mma mana m chọbalụ ya na ka anyị mee nya ka ọ dịla ụmụ anyị mfe na mgbọsị izizi ka fada afụ na afụfụ ifụ ka fada ata na afụfụ ita ka fa nwee ike bụrụ ndị Igbo bụrụ ndị mma ka esi egbochi ife ọjọọ tupu o mee ọnya bụ Igbo ọnya ka fa ji nwee Igbo ya na ịna ichi nwa a na-ekwu maka ya mgbe a na-akwa maka ịna ichi nwa n'ana ichi nwa anyị na-ekwu maka ya bara ụlọ maka na ọ na-eme ka nwa arụ na mmụọ na ikuku wee jekọọ wee bụrụ ofu ka ọ dabụ na akalogole ọtụtụ n'ime anyị bụ akalogole na-aṅụ sọ nkwụ na-ekwusa okwu anyị ncha melia mụnwa melia ebi m na klọb oge m bi na klọb chie na ebe a ka ụwa dị ya na m ada ekwu ife anyị na-emerọ kama na m na-akọwa na ọ bụ na anyị si na mbụ mmanụ na ọ ga-adị iche anyị na-emegodo anya mmalụ ife anyị na-eme mana anyị dị ka ndị ikuku na-ebu anyị amara ebe o bu anyị aga ya na ị na-ichi nwa a na-ekwu naanị maka na Igbo na a na-eme ya eme ada ekwu ọnya bụ oge m nọ n'ụlọ n'ụfụ ka m na-agba ọtọ na-azụ ọtọ si na ya na-alụ akwali nke a bụ fizikal nke a bụ izi wee ziko n'anya mmadụ ife dị na mmụọ akwali afọ unu fụ anyị n'azụ akwali anyị fụ m n'azụ na mbidie na ebe o si bịa bụ site na ya bụ ichi anyị na-ekwu maka ya maka na mmiri dị n'okpuru anyị
mmiri dị n'okpuru anyị iji wee mee ka mmiri a dị n'okpuru anyị ya nke anyị na-akpọ ide mmiri a na-ekwu na ya site na mmụọ awala ọgọdọ hydrogen atom anyị na-ekwu ọnya bụ ife tinyelụ ma anụ arụ anyị na-afụ ma fon anyị ji n'aka ma akwa amịyo ma nke a dị n'isi m ntụ kwesịrị ọfa ncha jekọrọ ife niile o wee jekọnata iwepụ onwere ife ga-alị nke onwere ife ga-afụ ide mmiri ojukwu ide mmiri ya na nke dị n'okpuru anyị nke dị n'anị mụ na gị na-afụ nke dị n'ụwa mụ na gị na-afụ ga-akọnekti to nke dị n'enu n'ebe anyanwụ na kpakpando na ọnwa ọnya ka iji na-eyi ichi nwa naanị to link it back ndị gịnị ijite ọra ijite otule to link it back to nature. So na ife niile m na-ata agbụ akọ since maka na onwe ndị ga-afọ aka ịta agbụ akọ ife niile m na-ata agbụ akọ na-ata eli ọnụ since kamgbe na ife a niile bụ ife dị real maka na ume na-eku esiro n'okpukpo si n'ụwa abịa mmiri dị na-arụ esiro n'ụwa abịa o nwere ebu osi bịa o nwere the original source before bata na this zone ya na-etu a ka ọ ga-abịa nwa Igbo inialia na ana in order to connect it back to the satellite to the network universe maka na mmụọ ka ị na-ekwu maka ya limitless timeless zoneless onwere ife ga-akwụsị nwe ọnya kpatara na arọ gara aga ewepụta m oge m na-akụ maka n'ime ọnwa Chronos complex ebe a ka ị ga-eji ghọta ndụ anyị na-eṅomikita ụwa anyị na nwa bekee ndị mmeghasị ndị bịa ikpochi ụwa na fast na ụwa ochie ajọka na ọ dịrị nwa ọ dị ọzọ sexy really anyị je n'ụwa ọ bụrụ na nwaanyị twisuru mba agaba ama o ji nwa nwa ọ bụrụ na nwaanyị kwanyere iku anya dị etu ama o ji nwa nwa ọ bụrụ na nwa anyị na-azụ na iyi nyanya Prada ma o ji bụrụ ezigbo nwa ọ bụrụ na o je Oxford University ma Harvard University ma ọ ga-eji dozie ana Igbo anyị ji fọwa ka bụ Chronos complex ụwa mmụ kesịsị ọmalụ mma n'otu aka onwere onye n'eti na onwe iji mee ka ụwa dị mma ya na Chronos complex ga-eme ka ife ndị a niile m na-akọwa kịta na-ada mmadụ na ntị ọ na-ata na-agbụ akọ maka na ọ ya aghọta ọ na-ata na-agbụ akọ mana iche na m na-ata na-agbụ akọ ịnọcha na mba niile ịnọ emechie na obodo gị ile obodo gị tie onwe na nga maka na onwere ife na-aga aga maka na ọ bụrụ ndị obodo gị debeli ya nọ etu nwa bekee si chia Chronos complex mmadụ si n'oge tighalịghị anya ka ị daa ghọta n'onye ịbụ gwa ya na ịbụ sọsọ mmadụ na ị nwere ife ọbụla inwe ime maka echi na gị na chi ayịrọ Jizọs na-eje ụka na speak in tongues ka ife na-akawanye njọ ka nwaanyị jee gbanye ike ka o wee buti ezikoe n'azụ ka o wee bukarịsịa ka e wee mụpụta nwa aṅụrụ nkwụ wee mụ a na-efere aka ịsa n'anya wee mụpụta ka ọ ga-abịa echi niile ofu onwe na South Africa ka agba anya ọkụ na ndụ ofu onwe na New Zealand
ka akpa anya eze ka ọ nọ na nga ofu onwe ya na Arab country ka atụ anya akpụkpọ na ndụ maka na ife niile kwesị ichebi onwere nke oji onwere onwe ka ọ nọ n'ụwa afụfụ ọ ife Kronos complex mere anyị imeghasị ndụ na ọsị ya na ọbịa imeli ụwa ọbịa ime ka anyị bụrụ ndị dị responsible so na ejiro responsibility amụ nwa ejiro age adị responsible ejiro na-agụ kama akwụkwọ adị responsible dị mụ apụlapụ dị mụ abụ irresponsible ọtụtụ alụ na-eme na baa tata bụ ndị nọ n'obodo oyibo bụ Natalia o ife amụta na mba ka anyị na-ebu na n'ụlọ ọtụtụ ndị nọ n'ụlọ na-enekwasị anyị nwa bụ ndị nọ n'obodo anyị anya ka anyị wee dị mma ka fa wee mụta ife mana ife fa na-amụta n'aka anyị bụ etu anyị si asọfa nsọ etu ịnọ na Igbo si dị njọ abịa ka anyị felu n'elu họteelụ fa wee na-agba mbọ maka na ọ dịpụfa mma maka na etu ndụ anyị kụziri fa anyị nọrọzi aka fa bịa nwụrụ anyị n'aka ma ọ bụ chaa anyị were egbe tinye anyị n'isi gbagbuo anyị maka na ofu aka lụta mmanụ maka na etu a ndụ bụ ofu gburugburu ya na Kronos complex na anyị ga-abụ ndị dị religious mana anyị ama ndị spiritual ọ ife Kronos complex kọwara anyị rapụkwa ibu ndị Igbo anyị rapụkwa ịmụ Igbo arapụ ife ndị anọ ofu onye ese m ọkwụwa anyị gafesigo agafe ka anyị na-achọ ichighana ya ọkwụwa anyị gafesigo agafe ka ị na-asị anyị naghachi na ya nke ị nọ na ya kịta ọmaka nke anyị nọ na ya kịta ọmaka ọ Kronos complex ma anyị ji chie n'ọmaka na ịfọrọ na nne ya for 20 years maka na ị nọ na mba ebe na-achụ ego nne ya nwanna ya nwụọ maka na ị nọ na mba ebe na-achụ ego mụọ ụmụ ịtọ with 3 different nwaanyị maka onwero nke echi maka na ị na ebe a na-achụ ego mụọ ụmụ ịtọ with ụmụ nwoke dị iche iche ọmaka ụmụaka amarọ nna fa echi dị ọkpala ya edina ada nwaanyị n'anya ya ime ka ọ na-ịmarọ echi nwoke ịkpọta n'ụlọ edina ada nwaanyị ma ọ bụ adị ọkpala ya ịmarọ ime ka ọ na-ịmarọ ya ndị ịnọkịta ọmaka that's Kronos complex mana ị ga na-eje ụka na-eje TB Joshua na-eto mma na speak in tongues maka na emesịa na onye nwaanyị abịa gbaghala anyị nje anyị Kronos complex o mere anyị ka dị responsible. It is an irresponsible life. Ya na spirituality a na-ekwu maka ya bụ Igbo-ness. Igbo-nization nke ga-eme ka ndụ anyị dị ka anyị wee kulu nwa n'aka nwanụ na onye anyị kụ n'aka na anyị ejiri nkwụ nwa na anyị aṅụrụ nkwụ wee mụta ya na anyị filisa n'anya na anyị kwadola akwado na-ama ife anyị kwesịrị ịmanụ na ịtabi anya nwa ya amala ife ị na-ekwu iche ikwesịrị dị ịgwa nwa gị okwu o wee mala ife ị na-ekwu na ị na-enye anya ọghọta ife ị na-ekwu na ifufe n'isi nwa ya amala ebe ị na-eje na ịkpọli ya naanị Igbo na nwa ya atagbue na ọ bụrụ ị na-akwado ka ịkpọrọ nwa ya na ị na-ebu kọntena ihe ejibu cornflakes na nwa ilie ji na ede na ọ ya nwụrụ maka na ife eji mie na onye aba aja na dị ya n'arụ maka na elili ga-ama ngwugwu na ngwugwu ga-ama onye kelee. Ya na spirituality anyị na-ekwu maka ya bụ gịnị ịnwa nwekọ nwa n'okike ọma nwa nwekọ ya n'okike ma iji emesenye baptizim ka bụ eziokwu ife ya nwadebe bụ ka ị wee chọtali ezigbo na akwụkwọ nke nwa bekee ka ọ wee jee akwụkwọ nke nwa bekee ka ọ wee mara ụwa nke nwa bekee mana echi niile arụ nwụbịa bekee agba enye ọya na-arụ maka ọ gịnị pig ka ọ bụ maka na nne ya azụghị ọ bụrụ gịnị pig nne ya azụghị ọ bụrụ gịnị pig echi niile olu n'ụlọ akwụkwọ
ọ daa ada ikpoji ụlọ ọgwụ eli nwa bekee ekpolo ọgwụ kponya n'ọnụ ọsọ fafa agbake nya HIV na-arụ si na a na-eme vaccination na a na-eme immunization ị na-ekweta maka onwero nke ịma maka na onwero mmụọ ga-agbalụ gị ọgụ onwero mmụọ ga-ezighi ozi maka na ịmarọ ya na ọnya nwa bụ wanyị nọ na ya na ị ga-eme ka nwa na okike nwee mmekọ mmanụ nwekọ maka gị nwa bụ nne na nna na okike nwere nwekọ ya na nwa anyị na-ekwu maka ya bụ gịnị nwa anyị na-ekwu maka ya bụ nwa mmụọ ụmụaka niile anyị ga-ekwu maka ya n'ọnwa anyị ga-akpatụ maka na ịbịa n'ala Igbo na-eke efe eke ndị na-aṅụ ala kedu ka esi azụ ụmụaka Igbo maka na Igbo nwere otu ọgbọ age grading system otu ọgbọ ya na otu ọgbọ ndị anyị ga-eneba anya bụ ndị na-aṅụ ala ụmụ ọṅụ ala na ndị eku n'aka na ndị mgbali ọtọ na ụmụ amakekwu 4 age groups ọfanwa bụ ụmụ ọfanwa bụ nwa anyị ekwu maka ya maka na ndị akara welu ikwulu onwefa ndị a bụ ndị anyị ga-eneba anya n'ọnwa anyị banye n'ime ya n'ọnwa alọmchi anyị nọ n'ime kedu ndị lọghachite kedu chi lọghachite ụwa ọ lọghachite otu ọgbọ nke mbụ bụ ndị ọṅụ ala ndị eji mmiri ala azụ kedu ife ọ bụ kedu ife ọ na-akọwa ndị ọzọ na-esofe bụ ndị eku n'aka mgbe ụfọdụ ndị eku n'aka ka na-aṅụ ala mana enwe ike bụ na nke eku n'aka dị aṅụzi ala mana ọgbọ ndị ọṅụ ala ụmụ ọṅụ ala ụmụ eku n'aka ụmụ mgbali ọtọ na ụmụ amakekwu okpukpe ite na bụ ndị anyị ga-enebanye anya n'ọnwa ya n'ebe a ka anyị ga-eweta okwu keta n'isi njedebe anyị bịazie n'izu ọzọ anyị akọrọzie na-aga ekenekwa m unu ndị nke m daalụkwanụ rinne afa mbụ Ngozi Chukwuka Adaobi jele ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m arụ unu bụ arụ m ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi ka ọ dịbakwanụ n'izu ọzọ ekene ọma.